What's Edwin in a body? Agonya Robinson, Ago, Onyamana Malay. Ugonna Eto. Ugo Basso Metago. Hey. Adora in a way. Sammy, Asha Edwin, Edarola. Quincy, Akweli Bandeo, Eliba Wabu. Kanaya. Masi Tija, in a padia. Ewe. Nsogbu Uwa. Onye o mere amarana. Chukwu dị oke afọ, ị nọkwa di ya? Nonso Darlington Ebiaduola. Ebiaduola. Jennifer Peace Ebiaduola. Emeka Ajuruche Ebiaduola. Pope Obinna Ebiaduola. Benade Ebiaduola. Awukwe Temple Ebiaduola. Owe Bikina Ebiaduokwanna. Ọdụ Chigejere. Shekwa Ageshi. Ngwanakuru Wata. Ọfisa ahụ bụ biti Ebiaduola. Une.
Akwụkwọ nsogbu ụwa ọwụ nsogbu ụwa shiara ya ahụ shiara ya ahụ shiara ya ahụ shiara ya ahụ. Arịma Igbo Igbo ndị Chineke ịchọrọ ezi mma nye m ohere mma nyekwado nwa alarị mma mmiri mmanụ aṅụ ihe niile eji achọ mba mma Chineke ji achọcha anyị wụ ndị Igbo mma chai ndị Chineke kechiri nọọ ebe ka anyị ekezie mekwana anyị mma achịm ya rịela onye ukwu mma rịela onye nta ma nwanne m nwaanyị nwanne m nwoke onye Imo onye Enugu onye Anambra onye ebe na bọọlụ isi na-abịaruola gị nwe onye ihe gbasara ala Igbo eji ama mma gị nwe onye ihe gbasara Owerri eji ama mma gị onye gbasara ihe nwanne na nwanne eji ama mma asịm ịbịaruola asịm erikpo ole taa ị bụọla nwachi ile ekpe iri ebe ahụ ị na-erikwala ihe gụrụ gị asịm Satọde ọma Satọde obiọma nye na onye ọbụla taa asịm ome mma na mma gala ome njọ na njọ gala o ome mma na mma gala n'ụwa chọọ m udo nwanne m mmadụ akọna m Olisa Nwokwu ịnụgaghị m kaga asịsọ m ome mma na mma galakwa n'onu ome mma na mma gala n'ụwa chọọ m udo Chukwu ụwa ụpọpọ ebe ụpọpọ pọpọ da n'ala ya kụwa ụwa ụpọpọ onye ukwu gakwala ala sụwa ụpọpọ onye nta gala ala timo ụwa ụpọpọ Teddy Obinna sese abịake ya shi ka ị mere n'elu ụwa Friday ị ga-anadụ ụgwọ ya n'elu ụwa o ka ị mere n'elu ụwa ka ahụ ka ị ga-anadụ ụgwọ ya n'elu ụwa o ka ị mere n'elu ụwa ka ahụ ka ị ga-anadụ ụgwọ ya n'elu họlụ ime n'elu ụwa maka ọma maka ọjọọ ụgwọ ọrụ ya nọ na-eche gị ya bịa hụ taa echi ọ ga-abịa ị ga-agbanaghara na ya so onye ọbụla kpachapụrụ onwe ya anya gị mara na ahịarị mma mee ya gị hụkwanụ ka ahịarị mma nwanne wetuo aka na ya onye ọbụla wetuo aka njọ n'ihi na ome njọ na njọ ga-ala ome mma na mma o mere gakwanụ akwụ ọkwa oshijiri ụmụ obili Igbo gụkọrọ egwukwu ya sị ome mma na mma ga-ala ome njọ na njọ ga-ala ewu amaliselele kama my brother ọrịma ụmụnne chijiri chọọ m mma akpa ka m sha anyị nsogbu ụwa nsogbu ụwa keta wụ Satọde ahịa
abalị 11 nke ọnwa asaa ya wụ ọnwa Julaị n'asụsụ Bekee afọ 2020. onye ga-aya ga-anọkọkwanụ taa ọnwụ nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chimade Counselor that's Owerri Pikin. Ihe ị ga-eme na amị ọwụnene oge klikekwala on share meseji ka ụmụnne anyị batakwanụ ọgbọ bịabịa soro meekwanụ ihe omume ke taa ewu nsogbu anyị mara kpa o shiri ji ekpochi debiri nakwa kpa ọsọ shiri gbaa. ana m anụ ịnakwanụ nsogbu ụwa na-ahụ nna nsogbu ole mojebi ole mojebi amelu Chijioke ọ gazi nwoke ọ marị mma ha chikwala m ma jụọ chi nsogbu ole mojebi ole mojebi Christopher onye melukwe ha onye meruwe onye mara na shaha emena chei onye ọma na Jos achịkwa m nsogbu ole mojebi ele mojebi I don't care onye orubrela mbụ n'ihi na ya rula gị you must care. Nsogbu wee nwehụkwa onye ọsọ nsọ nsogbu wanye mkpa o ji abịala nwa eku aka tai mana jụmachi nsogbu ole mojebi ole mojebi mana achịkwa m eme gị mara Obiọma nyiri nsogbu wale na ahụkwa nna Obiọma nyiri nsogbu wale tilu ụwa go Obiọma nsogbu ụwa gba ọsọ tilu ụwa go Obiọma nsogbu ụwa parivia gbalaga ashimi nsogbu ole mojebi ole mojebi Maazị Uchehara Prince Chimama Agborima Owerri Pikin nwoke ọma Shalom dibịa bịara hei ajụgakwa m isi nsogbu ole mojebi ele mojebi nsogbu wabrala m eleghe m gị ime eleghe m na gị ime ma nsogbu wabrala m aga m ịba nsogbu ụwa ọgụ aga m ịkụ nsogbu ụwa ọkpọ ọkwa m ebe m rachimakwa jụmachimishi ya apụ ụwa siri ike chai akwụwa ụwa siri ike akwụwa uwe nwejebela nne ya mọra mara ya anya ajụma nsogbu ụwa shele mọ gị jagbuo n'elu ụwa nsogbu ụwa uhe ka nwe mma ịdọgaga nsogbu ụwa uheri nwe mma nwaobịa nwa ewefuru ego ji emechi ibe nwe nsogbu chai nwanne gị nwoke ahụ ịpụrụ na jepi ịga ndị polisi shi nwo na jide o mere gị nene ọwụkwa nsogbu ụwa anyị ike ga-akpụ ụka ya ma na-aza ajụshi ị na-chụrụ nwambe chega n'ọhịa ga chụrụ nwambe chegakwa n'ụzụ ị na-achụbagala ya ndị iro ya shochai ị marakwala shama na mọwụla sọ awambe nwekwa n'ike iwu onye eze gaa chụrụ kanselọ chụrụ Owerri Pikin si gị na gbuwo gaa chụrụ enyi gị chụrụ nwanne gị si gị na gbuwo kemere na Pakistan gaa na chụrụ nwanne gị chụbagala onye Pakistan si nwo na gbuwo chai ị marakwala asa umeju egbu ovuruvule nwanne gị na-nyere ndị Pakistan ji zụrụ ahịa rie ego mere gị nene na hụkwala ka emere na Pakistan ebe nwanne jere jelee nwanne ya jejechigala ndị Pakistan si nwa were gbuo zụrụ ụgbọala gbama ya na were nwanne gị doma anaghị ize ndụ chi ndị Pakistan gbuo narị na mma chai ọkwụkwọ otu nsogbu ụwa nsogbu ole ele mojebi
Charles Junior Oju Ozioma Shimgonkwala ndị egwu nakwa echeki o nakwa echeki he niile ndị ị ga na-echeki, you must calculate ya, you must calculate, ị ga na-agbakọ amadi ikweche nakwa echeki. Ụmụnne nna hụ nna ya ebeela m akwa bara nsogbu ụwa para ihe anyị hụ ga ime ya. Nsogbu ụwa ihe omume anyị eji elebara n'anya ụmụ nwa nsogbu ndị dakwasịga mmanụ Ọlụchukwu kale nụkwala ihe m kaga ụmụ nwa nsogbu ndị bịakwasịgala mmanụ ya dị ebe anyị ama ka anyị eze anyị bịa lecha ụmụ nsogbu ndị ahụ anyị amara shi ama na ejila agbara ha n'otula ya ọsọ, n'ihi na nsogbu ụwa me otula ọnọgụ ahụ ejila achatula ya achatu, n'ihi na enwe onye shishi mara ya mmiri sa ya ga-ide elu ya ga-abịala gị echi, n'ihi na asụ onye ụkwụ ya dọtahụ na aka ya eko ana ya. Ịghọtala? Ị nwere ike na ọchị iwe onye eji achọ udo inwe problem owume free man eji m agaala onwe m na nsogbu aga abịala m ejila m achọla nsogbu ya bịa hụ na gị gaa chọhụ mmanụ nwere ike chọrọ ya para ya paala gị ya apaala ma ha apaala gị ya kpishi were ya wụ nsogbu ọwụ ị ga-eshi afụ ime ya. Anyị bịa lechaa ihe ndị ahụ mere arị ma anyị eji adụ onwe anyị ọdụ kpọọ onwe anyị ọdụ shi nna ha emere nnọọ nwoke ejije were ụdọ ma gbuo onwe ya, ha emere onye eji gbuo onwe ya, ha emere onye eji kụọ gapụrụ ya. O nwekwara ike one day ya abịala mana aga m imekpa ole, aga m ime ụwa mkpa ole, ọwa ajụjụ ị ga-eju onwe gị. Ya na-abịala gị ga-eji ka ahụ mere onye ọzọ mụrụ akọ, n'ihi na onye mara na he wu onye eji ihe mega ndị ọzọ a mụrụ akọ, n'ihi na atụrụ gwara ụmụ ya shi ele mma ihe ga-eme nnu nna amụrụ ahụ he niile ihe emebe ya wụ nnu ya emebe ya wụ nnu egbuola ọwụ nnu akụjiela ụkwụ ọwụ ụmụ atụrụ eje n'ebe ọwụ ụmụ atụrụ eji ịtụ aja ọwụ ụmụ atụrụ ke mere nnu ha eme ma ọ ga ime nnu ole nna ejila ya ọkpụ onwe nnu nnojikwadele ndị ọzọ anya nnojikwadele ibe nna anya atụrụ ajụ ụmụ ya shi ọ ga-eme nnu ole nna m ekwala ọ ga-eme nnu ole nna m daghị ka esi asaa atụrụ nda Eugene ndị ahụ ọnwụ ka m kaga ntị shiri nwo ọ ga-eme nnu ole nna m daghị ka esi atọ ka esi ise ka esi isii ka esi ihe a nwa evula akọ onye fụtara ya gwa mma ya ma hụkwala ịnụ na ihe m kaga ịma he nwe evula akọ gwara mma ya ọgụ na mma ya otu egwu ịmakwa na egwu ọgụ na ya ibeji m akọ ewe onye mama o jerula ya ewe onye mama o jerula ya papa nna Kenneth ibeji m akọ papa kụya ibeji m akọ ewe onye mama o jerula ya ewe onye mama o jerula ya papam ya shi mmenụ na igwe ahụ m gụrụ asị m ihe emekwadela m eme kama ka m iwere ka emega ndị ọzọ ka emega ụmụnne m ka m ji aje mụrụ akọ ihe emekwala m eme achọghị m iwe victim of circumstance achọrọ m ishi ahụ emega ndị ọzọ mụrụ akọ ọhe mere anyị eji eme omume nsogbu ụwa anyị eji adụ onwe anyị ọdụ n'ihi na anyị ama echi achị amahụ ụwa ama anyị ejiri eje kwuola onye mechi ịnwa ya ịghọtala Prince O Eloni na-anụkwala ihe m kaga King Solo onye ọma na Switzerland ekelela m gị King Solo ya rịla gị mma ọkpọ ochere ka anyị ga-akpado n'ihu.
Okay. Awụ nsogbu ụwa sikwara ike o. Nsogbu ụwa wee lile. Ogbu opi na-egbu opi na ana m anụ na-egbu opi ana m anụ ntị echighị ome anyị gaghị ome ntị. Ọrị mma anyị sie ya elu elu anahụ na nsogbu ụwa ịbịakwutere anyị elu ụwa kemgbe afọ ọrịa coronavirus ọgwụla nọ nsogbu ụwa zuru ụwa ọnụ ọ chụpara dike ime ọhịa nsogbu ụwa ke corona ala anyị nọkwala onwe anyị ndị China para ụwa nwobịa chahụ na coronavirus ahụghị mmoji bịa afọ anyị echekwasị corona ha ala si na China bịa wu fake ojila awụlo original ojila lastla anyị eche nusi ọ ga-adịkwa ka ndị ọzọ ejesia China abịa mba Afrịka anyị anọrọ nnu ndị Naijiria si ya bịa ma enweghị mega anyanwụ anyị nwere ebe ị ga-egbu ya anyanwụ anyị nwere ebe ị ga-achagbu ya anyị nọ ndị ọchịchị anyị si ya bịa ma anyị ri njikere corona mụkwa nna gị eshi ole jụọ lassa fever jụọ bird flu ndị ke bịachara Naijiria enwere ke ji ụkwụ ya lakpuo nwochi corona bịama na-eji nja corona come corona will fight you who born you ndị pastọ na-eji nja ya who you koro how do you form how do you exist I will smash you I will smack you down a na-eji nja otu corona anọrọ otu isi dịkwa n'aka ọnụ ele ya na mme nnọọ ama ahụ Chineke na Jobu ịkpara inwere small meeting Chikwensu Chineke na Ekwensu nwere small meeting shi ya jee nwa akwala Job ọnwụnwa Ekwensu were ahụhụ bịa ịkpa Chineke shi nọrọ dịga aka ọnụ ele Jobu na Ekwensu ndị mmadụ eji nja chana jinja shi nsogbu anọ Chineke jikpa adịga aka ọnụ ele ụmụ ụwa shizuzumanụ nna ama shamgbuchi sham kere ọrịa ka ama ejikwa agbọ ya gwọọkwa ihe kpatara ya sayentist niile na-ele ụwa efelụọla dagaruo te nwe onye ga-afụnafuchi anyị ewepụtala ọgwụ eji agwọ coronavirus ya rụchi ewu gị ṅụ ha na ya otu ntabi anya ọrịa ahụ ala ya wu nsogbu ụwa ele chọọchị niile jam gbasasacha gbachicha ndị pastọ ọwụjuga koro who born you where do you from how do you exist chọọchị nwa agbachicha na ihe niile iji gwakwa gị Chineke akakpo oshari Chinwambe akakpo oshari kama Chinaka onye mmanụ ji mụọ nwa kpọọ ya Chiaka nsogbu coronavirus ịkpatala anyị o ruola 12,652,101 cases ndị na-aprala ya elu ụwa niile 12,652,101 cases ndị na-anwụkwa na 563,485 ịhụ nnachi ụwa agwụla ụwa chọrọ ikpu ewetuola sa Chineke jishiri ụwa aka ike ụwa na ikpula ụwa chọrọ ikpu eziokwu mana eberechi alaba amara Chineke owe ekpuchakwala ndị na-agbake n'aka ọrịa corona 185,717 elu ụwa gị bịakwanụ n'ala anyị Naijiria ebe a mụ anyị ndị pa ọrịa kpachite ashịrị kpanwochi agbaga anyị
kpanwochi akpụkwala anyị ụwa nwakpụgala anyị kwa ụbọchị a sị ha ahụwo 1,323 31,323,000 people ha aprala ya ọrịa ebe ndị rịaga ya ugbulaka na-anọ 17,819 active cases ka anyị nwere ndị na-enwerekwa na onwe ya ndị tara karọt ndị ṅụrụ ọgwụ malaria ndị ṅụrụ ọgwụ isi ọwụwa ndị ṅụrụ atemeta ndị ṅụrụ lomefantrin ndị ṅụrụ bosca ma ndị ṅụrụ panadol extra ma ndị tara karọt ma ndị rara honey ma ndị ṅụrụ black oil ma vitamin C he niile enwe gbakọrọ egbuga ma ndị ṅụrụ Dr. Igwe cleanser ma ndị ṅụrụ fast action ma ndị ṅụrụ energy 360 degree ma ndị ṅụrụ you go dey knack you no go tire energy 360 vacuum suction powder he niile ka ejicha achụga coronavirus onye si ebe ochi ya fụta saya ha achọtala remedy saya ha achọtala ọgwụ eji agwọ ya wụ ọrịa ọgwụrụ mba coronavirus ndị na-agbake n'aka ya na Naịjirịa ọnụọgụgụ eruola 12,795 ebe nwochie mmanụ 709 ya 709 aha nwụọna n'aka ọrịa n'ala anyị wụ Naịjirịa ka ewe eziokwu anyị ama kewashi n'ihi na ndị ọchịchị anyị ji anyị n'ọrụ eji anyị 18 ngwalenu ke mere izu ụka gara aga akachiga steeti Ọyọ iwu Akeredolu Rotimi Akeredolu fụtara chaya ha aprala ya wụ ọrịa coronavirus anyị echie shọkpụ ochijejere nsogbu ada na steeti ya etiti ya deputi ya agbaghafuga otu pati APC ba PDP nsogbu abịa ya aba self isolation and quarantination anachi ya ngwa n'ebe ọ weprala ya wụ ọrịa ma egbe ahụ ndị gọvanọ ibe ga-echikwa eme onye ọwụla prala ya wụ ọrịa ya enyefee otu ọchịchị n'aka onye sota ya wụ gọvanọ steeti Ọyọ iche tụa kama m garị ndụ nyefee nna m ọkwa ọchịchị aka ọka mma shọrịa gburu m egbu ma marasha nwụrụ ma nwe jighụ m aka m nyefee ya ahụ naanị abala 6 days ka nwoke nọrọ ya fụtahuo bịa mee announce shaya ha agbake n'afọ n'aka ọrịa coronavirus anyị na-ajụba ndị a anaghị enwe ihe ke gị wụ naanị 6 days ọgbọ ọrịa Naịjirịa 6 days ya agbake ihe okwukwara gbake arịngo onyefe otu ọchịchị aka deputi ya akwana na-ahụ na nsogbu ụwa ndị politicians anyị mara na ha nwe ọrụ ga iligbo mmanụ ji apara ihu coronavirus imekwa ihe coronavirus worldwide pandemic 6 days the man ya ha agbakena anyị a na-ele n'onwo na-achị okezi ikpeazụ ka abịa ọ gbakekwala nsogbu ụwa coronavirus kpatala anyị ka nkụ ọwa aja ya rụwa na atụ eke ya ịgbaga eziokwu niile Chineke nna jiri ka eme ịgbaga eziokwu ịmachi ndị agha ala anyị ma ndị polisi ma ndị civil defense ma ndị amị na-egbuola n'ala Naịjirịa kebụ ọrịa shiba ọka ihe ọrịa coronavirus na-egbuola ndị ọrịa coronavirus na-egbuola eziokwu amị egbuola karịa coronavirus ha fụkwa ha achị 905 ha nwụọna amị egbuola eziokwu coronavirus gburu na Naịjirịa ya wosoro ọrịa mma
anyị apalila anyị bazie n'ime nsogbu ndị ahụ imere nnọọ anyị gakwana akpịga ọnụ taa. Ekpahe ga-eshi arịewo gị chọọ ị ga-akpọ m gị chọọ ga-akpọ m n'akara ekwentị m mgbe oge ruo. Akpọkwala m WhatsApp biko. Akara ekwentị ke nọ ihu nga 08100258499. Isiokwu ndị anyị ga-akpa ịga ọnụ ugbula ka ịga ọnụ na ya anya anụ olu gị onye ọbụla anụghị ka ga ga ya gwụrụ ndụmọdụ ị na-enyekwanụ ga-enye. Ị nwere ike kpọọ m n'akara ekwentị ahụ ịnọ nga ahụ. Ya kwanụ ma ị chọrọ ideba ozi gị, ị chọrọ ideba uche gị, ị nwekwara ike deba uche gị site n'ebe ahụ echi edebata ozi ya comment section. Nsogbu ụwa o siri ike. Ekele gị okwukwe Friday advisor Samuel Chijoke Ogashi Christopher onye melukwe Jonathan Mampas Egbo Muche Bright Nduwichi Charles Junior Ozioma Ebo Bethel Harmony Odinaka Okoro Ben nice voice my brother Ore became more grace your brother from Owerri North LGN there wo onye Owerri North Chukwuchukwu Donald Opara ekelela m Obinna Molo okwu ndewo nna Kenneth onye ọma na Tai Prince OL ọnụ onye ọma na Switzerland King Solo Ugobos Omeka Agụ ndewo nsogbu ụwa shiri ike ọjọọ Precious Lloyd and Prince Stephen it's my brother I enjoy your program don't worry we go jam soon it's Philippines elega ndewo yaroshi shabe message ji share ike share ya ndewo duchinko ekela mgonyo na Manila uche ji akụ bụ eze ndewo dande sene courage nsogbu wee hụ na kpochi jejere Friday advisor is God have mercy Jonathan Mampas King do you know that only yesterday South Africa has recorded 30,000 coronavirus cases. Obarara Okrome Ogochukwu corona is a film in Nigeria. The more you look, the less you see. Ogochukwu Donald operation with the beginning. One Zoo governor has come there. Uchenna Vitu Shishikarigo Educhinko Nsogbu Uwa is too much. Mazi Sylvester Ndewo. Pauline Anomazi ekerela m gishida n'akara nzisa ozi Instagram. Mekelege nna up eze nwata n'osuala Chukwu Nzubechukwu ekele m gị I am winner man official humble beat Emeka Ajuruche ekelela m Kinsley Emeka Oluchukwu Kalụ ekelela m gị Omale Anthony ndewo Chidebere Evaristus Ofactor ekelela m ka anyị gakwanụ n'ihu na nsogbu ụwa ka ọbụla ị chọrọ ịkpa ego ọnụ ga akpa ego ọnụ ya kwanụ m chọrọ ịkpọ m ga akpọ m n'ekwentị akara ekwentị 0258499 aga m aza gị onye ọbụla anụkwanụ olu gị anyị amara kemega ka anyị gaa nọ n'ihu ọka ọkwa ihe omume anyị nsogbu ụwa shiara ya ahụ shiala ya ahụ ka esala ya ahụ ka Chineke nwee ike gọzie gị immediately. Nsogbu ụwa Orejiela itazi Rejid ndị uwe ojii na steeti Anambra anwụchiela nwoke iri afọ 35 years aha ya bụ Christian Alisigwe ishikwanụ obodo Ihite Azịa na kansụl Ihiala steeti Anambra maka igbu nwa ya nwoke iri afọ 4 nwafọ years aha ya bụ Ebubechukwu Alisigwe. The Christian ahụ ji mma oge gbuo nwa ya nwoke ahụ iri afọ 4 gbuokwa n'ala na mbara eji ụyọ ya nga ahụ lie nwatakịrị ahụ ha eme nnakpo oshime achọgide nwa ahụ ahụ nwa ahụ abịabịa kpoma mpa ya aka shoga ọmara na ihe gbasara nwa ahụ ndị uwe ojii agbịga nwoke ahụ anajeji ndị uwe ojii ebe o liri nwa akịrị ahụ avọfụ anụ nwa kpọrọ ya jeje tiga na
nchekwa ozu ịnọ na mee ya ndị bekee eji akpọ autopsy mara ihe gburu nwa ahụ na eziokwu. Etikwa n'aka n'ụlọ ichiri ndị uwe ojii na-emekwanụ nchọpụta na-eme nchọpụta investigeshọn ịmata eziokwu ha mere nwoke iji lee nwa ọ mụrụ afọ nwa 4 years ya ele ya gbuo ya. Kristian ịhụ n'uwe ọsụ Yesus ọ gbara ara ọgba anya mmiri. Nwoke mmanụ mụrụ nwa 4 years ya ewere oge darie nwa ọ mụrụ afọ. Elu uduru ha iche chi ga-akpata uduru nsogbu. Ọwụshi onwe ego o ji azụ nwa ahụ ụlọ akwụkwọ, ọwụshi o ji nwa ahụ agwọ ọgwụ ego, ọwụshi nini mere enwebụ onye marana, n'ihi na aka nọbụ eme nchọpụta ịma ihe mere nwoke iji lee nwaakịrị Chineke nyere ya. Nwaakịrị na-eruola 4 years chekenu nga mmanụ zụgidere nwa zuruo ya 4 years ga-eji aka gị dagbuo nwaakịrị lie ya ime ala. Ọ gbara ara eziokwu niile Chineke jiri kee m. Eleghị ichechi a ga-eme onye na ijiri eleghị ichechi a ga-eme ya ka ọ bụrụ nnọọchi ewe ọkwụọla ụgwọ ọnwụ nwaakịrị ya ahụ o gburu. Ichechi o ji anya ọma ya gbuo nwa ọwụ nnọọ enwere ihe mere he kwụ ya azụ. Ha ọgwụla uche obi gị kpọọ anyị n'akara ekwentị ahụrụ nga ahụ 08100258499 ka anyị kpịga ọnụ na okwu. Ọ gbasara m agị. Mekele gị Chukwuemeka Odumeje, the Lion Junior, the Lion himself. Who you? Ebiaruola. Ndewo Chukwuemeka Odumeje Ikwunna. Ndewo Kendo Sani, ndewo Ishi Kata Elega, ndewo Udoka Mma ọkpa ochijejere. Emeka Ife Amalume Eka Amalume Ekene ụwa ịhụ n'ụwa Ekene ịhụ n'ụwa Ishi Istanbul Turkey Elega. Nna Kenneth Ishi don't play with two governments they ask about. Dennis ndewo Ichie Vitalis Chine Edo Ụzọma ebe nke izizi na ụmụ amụsa Njaba ịnọ na steeti Imo mpaghara Amụ Ọlụ. Ọ dị mma ọchịmanị ndewo Beni eshi Evoland. Anita Dureshi, my brother, good morning. Ebole Duchi nke ishi very painful. Hey, ọgbarara. Ego boss ishi evil man. Child, poor innocent child. Ben Peshi, that man should be hanged to death. Matthew Okeke Ofo ishi, what is happening here? Everything is happening, my brother. Nsogbbu Uwa happen now. Chasijine snapped. Guy probably snapped. Horrible. Okay. Fair Rose Aba Ebara Dandison Esharu Viviane ndewo Ebaruola. Orejiela itazi Rejid na Tuesday izu ụka n'aka otu Aba steeti Abia ịgbagburu otu onye otu ọkpawike mgbada ego steeti ahụ ya wụ otu onye otu tax force internal revenue steeti Abia ndị eji agagharị ana ndị mmanụ ego maka steeti ahụ. Aha nwokorobịa ahụ agbagbukwa na Ifeanyị Kalụ agbagburu ya merụọ otu onye ọzọ ahụ chụọ ndekọ ọzọ ọsọ ụkwụ eru ala. Akụkọ krọshi onye ọkwọ ụgbọala Ngeji Ereri ewu Crunchies fast food kpọrọ ụlọ ọrụ nwo oku n'ekwentị gbanwochi ndị tax ahụ ejide na bọọsụ nwo n'okporo ụzọ ekweghị nwoli nwa akpọ onye ụlọ ọrụ nwo onye uwe ojii n'ụlọ ọrụ nwo agbara chema ebe ahụ eji ụgbọala bọọsụ ndị Crunchies fast food ahụ ịnọ n'Aba. Mgbe o ji ruo ebe ahụ ya ebido
tatatatantan tatatantan tatatanta gbalime egbe elu nwana nọ nga ọ gbaligo egbe ahụ mgbọ agbata Ifeanyị Kalụ ada otu onye ọzọ mgbe etukwa ya ma kpọrụla Ifeanyị Kalụ oyi ọgwụ ya erejie ya urochie Ifeanyị Kalụ ala onye uwe ojii agbagbuola ya. Aka ka ọzọ otu izu ụka akwa anyị nọ n'ime ya ka otu onye uwe ojii nọrọ na Banana Junction ịnọ na Amifeke Ọlụ steeti Imo gbagbuo otu nwoke onye ọgba tumtum onye na-aga onye ọkada iri afọ 27 27 years Korochi ogbuchighị imi ya Korochi ogbuchighị ojighị face mask kpuchie imi ya. Akụkọ Korochi nwa okorobịa ahụ nyaga na-aga ma ọ gbaji ndị akwụsị ya chinene na mmiri ogbuhu face mask ya aya otu isi abịacha anagazi ya ego ya nwee koma nkuku ana nọ nga ekoga nkuku onye uwe ojii ewere egbe ọ na-awa olu ya tee close range gbagbuo nwoke mmanụme n'otu jam gbalaga. Nna ahụ nnaka eme na Aba ebe onye uwe ojii ijikwa egbe gbagbuokwa mmanụ nna na-ahụ nna. Nsogbu ụwa a na-apakwa ihe niile ndị na nna ahụ nnakpa ha echijejere hem na-asịkwanụ m ajụọ na awụ anya ahụ na ya ọwụ ha otu ọwụ abụọ ọwụ ha atọ ọwụ ha anọ nene pa ndị uwe ojii eji akpa uduru agwa ndị erikpa elekwanụ ma ndị uwe ojii na ndị mmanụ ele ma nsogbu ndị uwe ojii na ndị nsogbu ụlọ etiti ndị uwe ojii na ndị mmanụ achị nchekwa eduru ha ga-akwụsị ịnọ na-eme n'ihi na ọtụtụ ọghọm jeshi n'ime ya afụta ele ha ga na-eme iji hụshi uduru nsogbu agama na-enwe ya n'ala anyị bụ Naijiria ọkachamala Igbo ebe ọka njọ n'ihi na o ji ara ahụ ga ahụ chuduru ihe ndị emere n'ugwu Awụsa o ji ara ahụ duru ihe ndị eme kama ọ wee beka anyị ebe ka ọ ka njọ angileziekwara anya ụtụtụ ndị eji eme ihe ndị ewu ndị Awụsa si ebe ugwu bi ebe ka emere na Anambra so onye Awụsa onye uwe ojii ahụ onye Awụsa obi ara nwa mmiri me ụmụ ihe ndị a na-akwụsị ka emere Anambra iwu face mask ịdọga nkuku ele ndụmọdụ ị ga-enyekwanụ ndị mmanụ kpee nyere iwu ugbulaka na-achị onye ọbụla na-egbuchi imi ya tupu gaafụ meji si onye ọbụla gbaa mbọ kpuchi imi ya achị akpụọla ọmara ya amara ha dụọkwa n'ofeke ya efereti gị isi ọhịa. Ị kwadoro ndị mmanụ ịnọ na-erume isi na iwu enyere onye dakwa n'iwu ya arịa arịrịọ n'udo enwe ike ha fee ya ọrị mma ndị mmanụ na ndị uwe olu akwụsịghị ụzọ ga agbamama olu pamana nga ịmakwashi ịnọ at fort ọrị mma elekwanụ ihe iche ọkammachi ewokpa aha nara nwoke ahụ ego ahụ si o werele ego ahụ nyelu ịga nwụ si ọkakwanụ mma shikpa oji edeshime ọnwụ abịa gbagbuo ya aka nke emere so na Banana Junction Ọlụ elee ihe i chere a ga-eme iji hụshi nsogbu eji ada n'etiti ndị uwe ojii na ndị mmanụ chọọ uhe ebelayọ ịga ọnụ n'okwu ọ ga-akpọ m n'akara ekwentị nọ nga ahụ anyị akpụle uche na ya. Na
si Oparekwe, you are welcome. Emeka Okereke Ndewo. Edwin Igwebike, life imprisonment, whether he do with his moral and normal eyes or not. Orema. Pauline Onumazi, evil man, jail. Ya nwoke ahụ igburu nwa ya eri afọ anọ. That is encourage issue. Those who don't have kids are begging for just one. Those who have are killing theirs. Onye mere ihe ishi onye mere ihe dị ụwa mma. Chai Ugochukwu Donald operation very bad man. God will punish him for killing that child. Aro or Manadele Loretta. And the watchman ish I don't understand Nigeria again every day like this. Prince ishi Aro. Pauline Onomaz ishi my brother is not a small thing. No, I saw his dead body. And nwa bụ nkwacha eshi I am. Okay. Ore mabane eshi Banishi, this is what you will be seeing in the state of darkness. In darkness, I don't understand this zoo. Every day killing. Chai. Bernard is sad news. Ugochukwu Joseph is Black Life Matter. Friday advice. I think it's time people will also kill the police too, so they will know how it is. Killing the police too. Imrakwalashi nde police. Oh, ọtụtụ n'ime nwa osu ụmụnne anyị. Ọtụtụ n'ime mmụọ ejiri eso na eme ihe. Agwara m nnuchi ndị eji emekarị ihe ndị ewu. Ụfọdụ n'ime mmụọ ndị ga-eshi ebe ugwu jide ebe enweghị obi mmanụ, obi kpara akị, obi mgbokoro mkpịrị etiri eti. Oke, gị na-asị egbugwara ndị polisi, nwanne gị nwoke ichekwala echiche si enwere onye ị mara na nwanne gị nwoke ọ nwanne gị nwaanyị ọ ụdị nwanne gị ọwụ onye ụzọ ma ọwụ ụzọ ọzọ ịmara na iwe onye polisi akwụkwọ gị si egburu mmanụ eje ebe ahụ jeji igbugwara anagbuo nwanne gị ahụ elekpa ọ ga-esi arị gị ahụ igbugwara awụ ya wụdị ọwụ ya kacha mma ele ha ga-eme ụmụ ihe ndị akwụsị ele ha ga-eme ihe ndị akwụ gị gbugbara ma ị ga-ejikwa je gbuo di mmanụ je gbuo mpa mmanụ gị gbuo mpa mmanụ famili ịdọ ala nwe problem ọzọ ụmụaka onye na-aga ịzụ nwụ nyere ha obodo ọwa na-alalụ ya wele ụzọ a ga-eji mekpa ụmụ nwa nsogbu ndị eji adakarị etiti ndị uwe ojii na ndị mmanụ. Ọkwa ha anyị ejikwa akụkọchi ejisi agbaala nsogbu ụwa ọsọ eji agbaala nsogbu ụwa ọsọ ọwụ mmụọ ọbụla ka mmanụ ga na-eshu ike ya ihe anyị amara na shi mmande ị ga-achọ iklem right ọwụ nọ at right gị idefend right gị mana enwekwa na heri iche onye ji egbe na onye ji aka na onye aka ọkpọrọkọ egbe iji onye polisi akwụsị gị face mask ga-esi ya mekwara isi enwe gị iji ya nwọchi gị kwụọ ụgwọ before ya release machine gị gaa rịọ ya arịrịọchi ya biko kwala ka akwala enwe ego m ji biko ọwụshi enwe m face mask enwere m enwe mana echefuru m ya ụyọ ashi okwu dị ilu na-eme ka ọnụma laghachi azụ okwuri ma polite words softens the heart and chases away anger. Bịa gbamolu iwe arịm ibe ya elu mmadụ eji agbala ekwensu ọsọ wita amamihe ọwụhe niile ka ị ga-abịa meme argument ịmachi ndị Hausa some of them ejidere anọ na cup anụ go ya onye ga ya ga-ebịa meme argument ọ gbarara ebe ahụ ị nọ hello ka ahụ akụpụla ikuku akụpụla ya ụka ahụ hem kigakpa ụkwachi
Ashila nwa okorobịa ahụ mara na nọọsụ ihe ụgbọ ọ gara isi larịla mmakwarala anyị ejikwa ekwushi mmakwarala jee pazụ ojile epo n'ihu ya shi ngwa haramanụ emehiela m haramanụ biko eji m Chineke arịọga na aboki no vex officer no vex abeg no vex I go house now go collect am to onwe ike ọgbama n'olu coronavirus ọ dị coronavirus na ịmara na ụmụ ihe ndị you no fit do anything try am you no fit do anything ekwensu abịa ọgụ ekwensu abịa ga-ekwere ya esu nwayọ riola aka ga-asọpọtụ ga-ahụkwa m ogbugbu ahụ egburu ya o mana hem ka ga-awụshi eji agbala ekwensu ọsọ ma nakwa agwa gị shi ọwụ n'ọnọdụ niile ịnọ ka ị ga-ewefụta ma onwe gị bịa chọma ikomango chi ola gama ikwe kama ọlịla chi eji ịhụ na chi eji ile otu onye anwụna mmanụ abụọ ejila agbala ara otu mma ọwụ otu onye na-agba ara otu onye a na-ezirikwa n'onye ara n'ihi na arụ onye ara ridedili mmanụ abụọ gba ara otu mma ọkụ agba ọsọ ihe nsogbu ụwa akọ na uche ga-eji agbana ha na ụmụ nwaanyị ndị gị tiela ụwa ga obiọma tiela ụwa ga akọ na uche ga-ezerela nsogbu ụwa ka anyị gakwanụ n'ihu ọrịa mma Dandison encourage yes are you Dandison encourage ke okay so awunde Boko Haram issue. You know, once that happens, let the police be killed so that other police would learn. But if not, the police will kill on. They will kill. They will still be killing innocent people. If you as I remember, David Ihenko, police have killed people more than coronavirus in Nigeria. Ishi Istanbul, Turkey, Lega, Bani. Bernard Obinna ndewo Temple ndewo Kalistus Akuchishi. The Nigerian government should stop all forces from handling gun and I stop one from handling gun and Najihone na chundoshi. Arema onye kachi onye best ishi Nigeria is not a country. Charles Junior Ozoma Eshe. It's simply lack of trust and disregard citizens have towards. It's simply lack of trust and disregard citizens have towards leadership. Corrupt policing. Okay, corrupt policing, but gotta leave to fight another day. Okay. Any policeman that kill mask should be killed too. One go boss or make against police is a job I will never accept. Let them stop giving the police guns. Pharaohs have issue whosoever that kills someone should be killed. Period. Oh, the worst part, they will run away. They will run away. You got that particular person also. Good luck, anyone that kills should be killed too. Charles Jinish, until you have Biafra, Nigeria is the country on the map. Continually bashing isn't gonna change the fact, bro. The man Kenneth, the solution is Biafra, and they will. Government should stop police from carrying big gun like AK-47. Here in Turkey, police only have pistol, not AK-47, because some policemen don't know how to handle the gun, because sometimes they shoot people by mistake and carelessness. And even Lara Fadele, it's a happy weekend, Owerri Pikini. You are doing great. God bless you. Thank you. Chukwuchimo Bishi, federal government are bringing Fulani herdsmen in name of police. Prince Stephen is here in Philippines. No abeg without face mask. You will go to jail, and that you pay a fine of 30K and face the case in the court. Cause it's a criminal offense here.
Oremma. Amaka Kuchimobi, federal government are bringing Fulani as more than TBK ekelela menno ndị niile nọ na Instagram. Arema akakwa omume anyị Nsogbu Uwa na Lokoja steeti Kogi ka otu nwaanyị ijiri mmiri ọkụ wụzuo ya ahụ nwatakịrị ya bi rie mbọmbọ ọsọ emechaa jide ya nwaanyị nyefee ya aka ndị uwe ojii. Akụkọ kọrọchi nwaanyị ahụ ji emegbu nwa ahụ ya ahụ bi nnọọ mmụọla ya na-emegbu ya ọchị ya eruo keeshi ahụ nwaanyị ahụ akpasuo nwaanyị na ojeje shie n'ezigboro mmiri ọkụ eji agbụcha ọkụkọ eji efu ọkụkọ ajị. Nwaanyị ewere mmiri ọkụ kwazuo nwaakịrị mmanụ ahụ nwaakịrị agbụrụ nwaakịrị eti ele igbuola m anti mo igbuola m anti m awọla m mmiri ọkụ agbuola m ahụ chai lekwala nwaanyị m anya na awụọla m mmiri ọkụ agbuola m ahụ chai nwaakịrị eti ebe ahụ ndị nọ egburumagburu ebe ahụ na-abịa gbata bịa were nwa ahụ tema nwaakịrị ahụ ka ahụ mfu ahụ mmiri ọkụ ahụ ịpatala ya ka ọ kwụsịtụ. Lekwala nwa mmanụ Chineke mụrụ amụ kpega gị ịwụ nwaanyị ga-ewere mmiri ọkụ ịsọhụ obi aka gị ga-ele nwaanyị ibe gị mụrụ were mmiri ọkụ kwaa ya ahụ ịka ọwụ nene ahụ si mee ndị uwe ojii abịa hụrụ nwaanyị ahụ n'ihe ọ kpachara mmiri ahụ ma ọ bịa hụcha akpọọla ndị uwe ojii abịara nwaanyị ahụ erie mbọmbọ ọsọ ama na eji na-agbana ha n'otula ya ọsọ ị bụọla ebe ahụ ị nọ ọ n'ihe omume anyị Nsogbu Ụwa ka ị nọ ugbu a nwere okwu ị chọrọ ịga ọnụ na ihe ndị anyị Nsogbu Ụwa keka ọdọ nwere ebe m si akọnekti homia wete Nsogbu Ụwa wụ Nsogbu Ụwa and agabatakwa na Nsogbu Ụwa wụ onye lega Nsogbu Ụwa ya akarama. Nsogbu Ụwa dịkwa na-abịa maka ihe ndị nwanne mmadụ ọhụ ga Nsogbu Ụwa eji ebido si ilegacha ya ga-anagharakwa ọchịme ọgwụ nwaanyị Aremanda Obinna Ugoji si Nsogbu Ụwa jikwa esi ahịa nwanne kama oge lechaa ga-aghara n'ihi na amaracha aghara ara kelee nụ ndewo ya Ọrịmma anna ahụ na-akpa oshi ka ya ndị Obinna Ugoji m ka gakwa ụkwashi anyị ahụ na gba nwaanyị ishi anyị nwere okwu ọzọ ugbulaka Ọrịmma ka ahụ akụfula Ọrịmma m ka gakpa woshi akwa nna ahụ na-akpa he na-achị mee onye ọbụla ga na-achị oke ka m gụgodu ihe ndị mmanụ kwuga ka m gụsuo ha uche obi ndị mmanụ gbasara mmiri ọkụ na nwa nnagụcha ya na-ekwu ihe m chọrọ ikwu.
Arịma anyị abịala ịhụkpa eshekpịga ọnụ na ya wu okwu Arịma Amaka Mimi ndewo King So Eshe how many bandits police don kill with gun since Kosunke Maklam my brother, good afternoon, more grace. Pharaohs Abba Ndewo. Chooks Hetmon, they should stop calling him, stop calling them policemen. They are Boko Haram in disguise. Lara Fadele Ishe, that woman should be jailed for life. Ugo Boss will make her Ishe abuse. Why are these madams wicked to their mates? Wicked woman. Prince Ishe Lara Fadele Ishe, what a devilish woman. Some women are evil. The boy Kelechi Ishi, the woman is evil and should face the law. Ugochukwu Dona the Opara Ishi, that woman is evil. They should jail her. One Orema. Chukwu Hechman, the Ishi federal government are recruiting Boko Haram as policemen in Nigeria and be sending them to the southeast to kill innocent people. Hey, na anyị gakwa n'ikwu anyị ekwukwa n'okewe eziokwu ekwu okewe eziokwu ka anyị ghara ịnọ na-akpụgharị ụwa elekpe iche kwuchi federal gọọmenti ahụ rekrutuga ndị Boko Haram na polisi nna kwuokwanụ n'okewe eziokwu anyị amara na chi ebe anyị nọ ara 11 but enwere ụdụrụ ụka ejila ekwulu ọgbọ ọha enwere ụdụrụ ụka ejila ekwukwa na ọgbọ ọha Orema King Soichi, that woman need to cut her to cut her organ away. She is a wicked keeper. Okay, Orema on Instagram channel ka anyị kọtụọ anyị na-alaghachi orula 1 hour na Instagram. Well, 1 hour na Instagram. Orema. Okay, Ochimani, okay, if she don't talk about law, the only thing to do is to try hot water on her too. Yaushawu nwanyị ahụ mmiri ọkụ. Pauline Onumas, she poverty is a cause. If not, that girl would have been in good home, bouncing with his parents. Oh, Emma Sonyeri, God bless you, Pikin. The boy Kelechi Dominic onye Kelechi Ishi Nsogbu Uwa jụọ ihe chi fọdara Ishi wonder shall never end. Bright Ndubuisi ngwa ulaka na ama na-abịa akwa nna amara na she he na imere na omega kwa here and there. Some people aka nwu nọchakwa na he kama ọwụ onye eze ya fụrara iho wu onye eze okotoko. Ọ hụrụ na diho eze ya fụtara ihu ọ ya wụ onye eze okotoko gbara ndị ke nwo njaka ekpuchiga ke nwo enwe onye ma na nwo asa onye eze okotoko. Ọtụtụ n'ime anyị ji emekpakwa ma ọ wụ onye ọzọ. Ọtụtụ ndị mmadụ ji elu ụmụ mede akpịla nwo a na-akụ nwo tom n'ihi na enwebụ onye kpọọla gị polisi bịa gwa ndị mmadụ chilekwa ihe iji eme nwa gaa ya bi mana onye ka ya fụtala na onye ọla akpụrụla ya ọnụ ọwa onye ọjọọ. Ụfọdụ ji ha na ụmụ nwoke ụmụ nwaanyị nwo a na-emegide nwakiri nwokpọ. O nwere ike ijila akụla nwa ahụ he ijila awụla ya mmiri ọkụ ijila apịana ya ụtarị mana gị bịa ge he niile n'ime iyo maka nwada eji eme maka okenye eji eme ka ha na-eme chi ya mema naanị ya mema gaa onye ahụ wụrụ nwakịrị ahụ mmiri ọkụ anụ nọkwa otu kategori n'ihi na imekpaga nwa ahụ ịnọkpagidega nwa ahụ chi ga-ejicha ime anyasụ 10 o'clock 11 o'clock nwakịrị eriberi ọ na-asaga akwa o ji eme ihe ndị ewucha nsogbu mmanụ eji adọta. So gị na-emekwana ihe ndị ga-echekwana echiche she ya rụkwanụ nwa gị ka emega he imega nwa onye ọzọ ya rụkwanụ nwa gị eme ya nwa gị ọ ga-arị gị mma. Ohe mmanụ ji gụ egwushi ihe imere nwanne gị eme gị ọ ga
adị nọ mma ọzọ eme ya nwa gị ọ ga-adị gị mma. Ọwụ naanị ewu mmiri ọkụ ndị ji emekpa ụmụaka nwa nwụ na ahụ ọjọọ. Ifuru nke ịwụrụ nwa ahụ mmiri ọkụ akala ya mma si ịwụrụ ya mmiri ọkụ pụtụ imi ọ ga-akpagbu nwaakịrị inye ya rigo iri ụmụ gị bịa nwa relasị asụ were mma mana nwa gaa ya nọ ịkpọrọla ijikwa aka gị jeje kpọrọ chiga ya biri ga-emegbu nwaakịrị. Ọhịa mere ọtụtụ ụmụaka ndị bịa nwa agba ọsọ hafuo onye nwaanyị agbaba aka ndị ọjọọ ọ wee repuola nwaakịrị. Most of this maids eji erepu nwụ mana enwe onye nwo ga-agwachile gwa ihe mere n'ihi na ọ ga-nwo chọgahe nwo gbanwe ebe ọ ga-arịkpa ụla nwo mma n'ihi na ilere agahụ nwo that boy nọ vicinity environment ebe ahụ na be ya kpọrọ ya akpa ya iko enye ya 50 naira enye ya 20 naira n'ihi na imezigahụ nwa ahụ ama echile ya awa akwụna chidenu ya ọwọ nwa aha mgbe ahụ maanya bi ahụrụ m ya sọ chọghị ịbụ uru akwa m na-akụ ya he nnọchi ma ahụ ya sọ chọghị agịla lụrụ nwa ahụ n'ihi na inyegahụ ya attention mụda kwesịrị inye nwaakịrị ọkpọrọla inyegahụ ya kia ka na-etiriti ya asị ife ọwụ ewu asị ife ọwụ nna ma eji akpụ uduru agwa ahụ ma gị nwoke eji ahụ nwaanyị gị ya emeghe ndị ahụ ga-agba nkịtị ma nwaanyị gị na onwe ke ya nna abụọ nọ in the same category with onye na ịwụrụ nwa mmiri ọkụ ifu nke onye ka mma o mee na ya ọha ahụ ya chọọ uhu o ji eme otuke gị bịa ga-eme ime gị kpọrọ nwa ahụ nnu jee vileji mmụọ la ịrụcha nnu gị ije vileji ga eje zụọla ya uwe ọhụrụ ọma ahụ ka ọ ga-eso uwe ọhụrụ ọrị bad. Onye ọbụla wetuo aka ihe ndị ewucha nsogbu ụwa gị mara na-achị gị kpọrọ nwaakịrị n'ihi na enwere ndị nwere mgbakịsị ahụ naturally ọ nọ nwa ime ahụ nwa mma na-aga anọfu mmụọla ahụ gbakasịgacha nwo mmụọla ahụ gbakasịgacha nwo ndị ahụ enweghị imere enweta nwela ụwa ọsọkwa gị were ekpomọkụ na ahụ gị were hit shi ahụ gị ekpomọkụ shi ahụ gị ji bọịlụ yala nwa akwa ọ jishiela nwa mmiri ọkụ nwo ji ṅụọ tii imekdafu ụkwa nwo gị mara si nwere ndakịsị ahụ chi gị kpọrọ nwaakịrị mmanụ chi ga ya nkugbu ha kwala ya ndị nwe ya ma ọwụ mkpịrị ka nwa eji akpa nweta makwa mkpịrị ahụ dageshi Chineke ga ichekida nwo ọwụ gị kpọrọ nwa mmanụ ga-awọfụra ya na-akụgbu ya ọ bụ n'ihi na nwaanyị gburu nwa ogbulaka na ndị human rights take up this issue wee nwaanyị ahụ je mkpọrọ all child abuse dị inuwe mere nwaakịrị nwaanyị a na ebe 13 years dị ihe mere nwaakịrị 13 years nna m nakwa nnashi ọzọkwa n'aka ka ọzọ nwaakịrị nwatakịrị oke a ị ga-ejeje kpọrọ nwatakịrị ịnọ 13 years gaa na-eme ya expect ịnọ na-akpa agwa onye 22 years hafụkwaba ahụ ochito ogologo hafụkwasha ọkpụọla ara bụtụ sensi ya ka ụkwa sensi ụmụaka onye niile ka ọ ga na-emerachicha ama ivu nke ndeke gị nwoke a iji eme mistake gị mee mistake onye eji akụ gị enweghị onye eji akụ gị kama iji echi na mistake ahụ i mere nwụta ahụ jikwana ya mara chi nwaakịrị nwaanyị kpọrọla ịna nga gị chi ọrịhụ perfect ọkwa learning process ka ọnụ ọwụ onye na-eto amamihe ya na-eto ị ga-eme ya expect gị para ivu ka ya ga-apa ya mee ya expect ideliva ya rụghachicha ya kpa ahụ iji chọọ ya ọ ga-awụ ọkụrụkpa ahụ nwa ahụ machine the child ahụhụ machine ọwụkwa mmanụ so ị kwesịrị ịghọta ji nwayọọ na-eso ụmụaka ndị ụmụaka ji akpa agwa ụmụaka sometimes eji ha ime ha expect nwa ime pụta ọ na nọ na gị ịcorrect nwo in a way kwesịrị iji correct nwo gị pịa anyị ụtarị reasonable but hụrụ ka ịgbama ya ose otula kwama ya mmiri ọkụ mọchima ya ose anya ụwa agafeela level ahụ gị try ya ugbulaka na nwanne ije kpọrọ ịgbaga eziokwu so bikonu ụmụaka ndị anya mara na ụfọdụ n'ime nwo agba nwo eji ha akpa agwa onye ekwensu na ime mana ị ga-ekwechi ekwensu ahụ nọ nwa ime bịa mee gị ga-abịa merụọ aka ma ọ merụọ aha gị
mgbadenu nwaanyị ahụ onye mara na ya mbosu ugbulaka akwọ ha hụ na ya ọnụnwanụ ọha na-agbala ya nwaanyị ike hi mere nwaakịrị na imegbuola onwe gị ọka imechacha ga-emechi ọnụnwanụ ọha na-ekwu nwaanyị ahụ ọfọ na-ekwu ya ọfọ itechi ọkachi ọ ga-awa ọkụ n'isi ọ ga-awa ọkụ n'ihi na onye ọha shilari a ga-erichafu ya onye ọha shilari gbaka aka shielari a ga-erichafu ya hemka ga in effect ozugbo anyị nọ nga na one way or the other anyị ga-arịkwa guilty of this thing anyị arịhụ ya taa anyị ga-arịkwa ya echi mana mgbe ahụ o ruru ya mema bili akwa ejekwa nnachigide nọrọ mema ya emekwala ya ọrịa mma gị hụkwa na onye mega ya kwụsị ya ebe ahụ ị nọ gị hụkwa na onye mega ya timo olololo okpọma timo ndị mmadụ bịa lekpakwa nụ chaga ejikwala nọ na nga ha ọjọọ mega so ụkpọ ọrịa ọla mkpụrụ ọla onye ọla kụrụela ụwa ọha ọ ga-awọrọ so biko ya kpacha achọrọ m ime gị advice shige kụọ mkpụrụ kụdara nwannu ị hụrụ nwannu kụọ ya ka gị wọrọ ya ga na-arụ ụdara nwannu ele ekpe isi akụ ụdara nwannu kwanụ nwatakịrị owedere ahụ ịkpọrọla gaa ya ebiri kpọrọ ya rịkpa nwa gị hụ ya rịkpa nwa gị họọlụ imere ụmụ gị ga-eme nwuo họọlụ imere ụmụ gị ga-eme ya ahụ nwa ahụ nwere ike too echi ile wụrụ mmanụ o nwere ike too echi ile wụọ prezidentị o nwere ike too echi ile wụọ sinetọ ya echekida gị ya si hei ndalara mama ndalara bi ndalara ụfọdụ ihe niile ndị eme eji eme taa ọ ndalara kụziela m ya ọ nda Jonathan kụziela m kpeshi agụ akwụkwọ ọ ya nwa onye kụziri mkpeshi asa mkpeshi emeke hai nwoke ahụ mara mma ma ejekpara jee leta ya o nwere ike mma ahụ ịka mana enwe m akparịgarị ma nwa ahụ iletara nwaakịrị ahụ iletara anya na onye ga-abịa bịa lee gị mejie gị ama na-eme gị mma na-enye gị ihe ọbụla ị chọrọ aramaha anya o nwere ike kpọfee gị mba ofesi n'ihi na ịkụrụ mkpụrụ ọma n'ime ndụ ya mana gị kụọ mkpụrụ ọjọọ n'ime ndụ ahụ n'ihi na ọtụtụ ji esi n'ime ahụhụ edubara nwụọ ime ụwa ọjọọ achụbara nwụọ nwa eshi ebe ahụ wụọ mmanụ chụrụ nwambe chi gaa n'ụzụ chi egbuo ya ya eshi ime ụzụ ebe ahụ fụta na wụọ mmanụ etile nwa ahụ afọ echaa n'aka lekwela onye m nyechaa n'aka ya echefuo m awashi inye na ya aka imegburu ya emegbu ọhụụ gị chụrụla ya chụba ya ụwa ọma ọwụ ha eji eme taa ọtụtụ ndị mmadụ bịa nwechi lekwala onye m nyechara n'aka onye m kpọrọla maanyị ebiri ma enye n'anya aka nyechaa na mgbe ahụ ọ nọ nga ga-elebe iche itiritiga ya fain ọwụ imegbuga ya emegbuga ọwụ mmanụ wụọ mmanụ abịabịa zọma ya onye niile a na-azọzi ya so gị mara na here ma mgbe ya triti onye ahụ fain na hafụ n'echi amahụ ụwa ma ya ekula ndị onye mechi nwa ọkụ mmanụ kpara n'ọkọchị ọya ka ọ ga-anya udu mmiri the seed isola now tomorrow ọya ka ị ga-eri ipu memakarị mma o were pikin na akala mkpa Educhi Nkishore Pikin, you are saying the truth. Ogobo also make a good advice, my brother. Some of them are here. Ejimanwi Igwe, she no love in most homes towards their help or maid. The boy Kelechi, brother, share about that officer that killed innocent soul to innocent soul. I came late. Talk on your police. Ebagburu mmanụ na Banana Junction na Olo na kwa ke gbagburu mmanụ na Aba gbagburu mmanụ na Aba onye nọ na Crunches asị ejidere moto ndị Crunches ụzọ ndị task force internal revenue ya eji ebe ahụ gbama egbe tụtụtụ gbagbuo otu onye were egbe gbaruo onye ka ọzọ ahụ Ejimanwe Igwe eshe sexual harassment and molestation. Yes, mothers don't even listen to their children. The boy belonged to treat a maid
a maid is such in such a way. If that woman has a daughter and somebody treats her this way, how will she feel? Vini Archie, Ishi Ore Pikin, God bless you for for saying the truth. I remember. Thank you. Jonathan the man pass Ishi is too bad, my dear. Lara Fadel Ishi typical child abuse. Nne Okrocha Ishi evil woman. You must report to so Friday advice Ishi so sad. Evil woman is a big Ishi. My brother good morning Ishi Indonesia. And they will Samika Ishi Igbos love themselves. This is the evidence. Oh yeah. Now we are watching all them. Vivian and Mado is very sad. Sami Cash Ishi Igbo loves themselves for one family. Gochuku Dona the opera Ishi Owere Pikin. You are saying the truth. Evil woman everywhere. And when the king is so, King so Ishi. King so Ishi, that small girl, the lady pour hot water, get sense past her madam, because if her madam do something bad, the small girl will not pour her hot water. Friday say she are blessed by Stella Ujungo Kuchuku innocent. She tell them if Zoo people will hear this, your good message. Magnus Amrachukishi one day, Madam Day will eat the highway kings. My brother, you are saying the truth. God bless you. Pauline Onomazation, I fall a victim when I was a maid. My own is hot iron. Hey, Ndo. Magnus Amrachukishi. I am Nehu. Orejiela, it has Rejid. Ndị uwe ojii na Japan anwụchiela otu nwanyị iri afọ. Oke anwụchiela otu nwanyị iri afọ 24. Aha ya ụkwanụ Saki Kakehashi. Aha ndị Japan. Nwanyị ụkwanụ onye Tokyo. Ndị uwe ojii Japan nwụchiri maka ịhafụ nwa ya nwanyị iri afọ 3 naanị ya hafụ ya n'ime iyo, chọrọ iko ya nwoke, jema agụ gbuo nwa ya ahụ ọ hafụrụ ụyọ iri afọ. Ọchị nwaanyị ahụ na di ya gbara alụmahụ. Nwaanyị ahụ na di ya kewara ekewa. Nwaanyị ahụ na-ahafụ nwa ya ahụ aha ya Unoa, jema na ke iko ya nwoke ebe o jere ji savisi injin ya. Aka ọ nọchara abalị 8 days ka ọ nọ n'ebe ahụ, ya ayọkpu ayọ na ahụchie anwa ya na n'ọzọ ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Ha kpa ya nwa aha anwụ na nwụọ nnọọ shumelakpụga ya elu nwanne. Nwaanyị akpọma ndị ọrụ ahụike ris emergency. Nwa bịa kpọrọ nwa ahụ jema ụyọ ọgwụ. Nwaanyị ahụ agwa ṅụchia nwa ya ọrịa kemgbe abalị 7, kemgbe 7 days cha nwa ya aha ha ri ike. Ọhịa nwaanyị ahụ gwara ndị ahụ nwo ji bịa aruo n'ụyọ ọgwụ. Ndị asụtuo nwakịrị uwe otula asụtuo ya uwe otula ahụshi uwe otula etumere nwakịrị ahụ, uwe otula pampas etumere nwakịrị abala shi ba mmanyịrị ugburu ime ya. Enwe onye weta aname ọkọ ele nwakịrị hasacha ya otula anabịa lee ya ahụ achọfụtashi nwakịrị ahụ ahafụrụ nwa ahụ ahafụrụ nnọọ nwakịrị ahụ ahafụ chi enwedịrị nọ n'ime afọ chi enwe ihe nọ n'ime afọ. Ọ na-awụ nga anọ nwakịrị ahụ anwụọ. Mma nwa anabịa kwuo eziokwu. Mgbe nwa na-abịa gwa nwaanyị ashi ga-agba anyị shi nwaarịa ga ọrịa kemgbe abalị 7 ye ọnọdụ afọ ịhụgahụ pampas otu shorela. Nwaanyị ahụ abịakwu eziokwu sa ya hụ hafụrụ nwa ahụ kemgbe abalị 8 jeme ebe ka iko ya nwoke ebe o jere je ịtụ
ịtụ ahụ ya mmanụ, ịtụ meshin ya mmanụ. Mmụọ yọla nwa ya na n'ọnọdụ nwatakịrị 3 years na n'ọnọdụ ọrịa ndụ ọnwụ ka mma. Enu na nsogbu ụwa nwatakịrị anwụọ maka nkewa ezinụlọ. Nna eli, nne eji njem. Ele uduru nsogbu a ga-akpọ heke, ele uduru ha ga-akpọ heke, ele ebe a ga-ebi aka kọma akụkọ ka akọma. Ọ gbarara onye 24 years ha nwa ya jee chọrọ iko ya nwoke jema nwatakịrị agụgbuo nwatakịrị ụyọ. Hey, ya nọrọ n'ebe ahụ nọ eshike mbụ iche hụrụ gị yọkpọ ya n'ọka abụọ ichekiri ahụ nwa gị n'ọka atọ ichekiri ahụ ya ka ise ichekiri ahụ ya taga 8 days ga na-abịa. Ele ihe ime respect nwa 3 years ime respect ime nene. Ọ gbarara Blessed Mmachukwu anyị ahụrachi ihe uzi fọmat nnu na ji abịaga ugbulaka ịbịala kechi mbosu hụstafụga kwago ụmụ ga hụstafụga si anyị kpọọ gị vidio kọl ma rịọ arịrịọ ndị mmadụ anaghị akaụntụ nọmba gị sendịala gị ego gaa bịahụkwa kechi ọzọ ma ahụkwa gị gba nkịtị ịbịahụkwala ọzọ taa. Ịbịahụkwala ọzọ taa. Fọmatị kwanụ elekwanụ fọmatị a ga nwanne m nwaanyị gbamanụ mbọ na ahụ kechi mbosi ịbịala bịa kwuo ya ma rịọ nwa arịrịọ chinwe chọọla gị ego gị jiri enu ka ewuri gụọ ụmụ gị ka bịa ha akwa ọzọ with the same write up and the same format. Ịbịa ha akwala ọzọ ugbula nwanne chọọnụ something ime ma nọnụnụ na ahụ ị ga-emerụ ha ugboro ole, ị ga-awụrụ soshal midia bega ugboro ole, chọọ something ime ma na ahụ na wow. Ọ gbakwarara ka atị na ga aka atị ga-eji ya chọọ something ebido ị ga na-afụra ga-eji ya na-ahazi onwe gị. Etikwala onwe gị n'ime nsogbu ụwa n'ihi na ọkwa nsogbu ụwa ka anyị kpụ ọnụ ugbulaka. Na-ekwe advice m ga-enyega my dear sister ka anyị gakwanụ n'ihu. Arịmma onye ezi udo ekelela m gị amara ogu ike ndewo ugobosome ka ga-eche maja food and water for days Chibueze ishi ndewo Owere Pikin Friday advisor ishi Owere Pikin Pauline ishi nsogbu ụwa n'ezie Magnus Amrachukwu ishi her engine is running smoothly, that's why she forgets her child. Ugobosome ka ga-eche block out him na block or delete message ishi na their format. Princess Happiness, you are welcome. Magnus Amarachukwu ishi, that's her job. I always see her in every platform I go. Nna ọgbarara omenọ ahụ ji agawachi ebe mega live video yaru ha na ya pest ya choma na wow. Nkemi Nwakwo ishi your children are starving but you have money for Facebook. Hey, Princess Happiness, who is this devil workshop? Because let her come forward. I want to tell her something. Brandy Johnston, and who is that? Please, to Olamia. Elehe nnu nwere ikwu amadị m ebe mesha ịga ụka ka ahụ ọnụ nwaanyị 24
4 years ya di ahafụ nwa ọ mụrụ 3 years nwa nwaanyị ọ mụrụ 3 years jee maka ike ya nwoke ebe o ji savisi injin ya ha nwakịrị ụyọ nwakịrị eriri nwakịrị aṅụ mmiri for 8 days nwakịrị a nọrọ ụyọ rịdanụ dehydrated na English agụ excruciated ma nwakịrị akpọrọ nwakịrị ụyọ ọgwụ ya wochi nwe ma hefọla nwakịrị ahụ nwakịrị anwụ nwaanyị ji savisi elu uduru ha ga-akpọ ke elu uduru agwa a ga-akpọ ke Princess Sonny ekelela m gị Magnus she don't have money for food but she has money for data. Ma Vivian mmadụ she even have money to buy data she can use it to start business also. Nke nwa nkwe she very wicked. Maazị Sylvester she's a shame to womanhood. Franklin she copy and paste she's going to jail straight. Hey. Okay, that's a fake account. That's a fake. Nwoke mega ha ahụ o nwere ike one guy nọ somewhere use ga na ya kwuo you can video call and see me and my children ịma na so onye obiọma jichelekwanụ kewe bịa video call ka eji ọsụ nyere ya aka ime obi ga-enwe m obiọma ọ gwụrụ ike anọrọkwala ahụ pakeji chụọ onwe nwụọ Orejiela ịtazụ Rejid na Ilorin steeti Kwara ka ahụrụ ozu nwa agbọghọbịa iri afọ 20 aha ya kwanụ Abdulrahman Safau Omowume ewukwanụ nwa akwụkwọ ụyọ akwụkwọ ahụike steeti Kwara ebe ozu ya ịgbọtọrọ nnọọ ya wụọchi akwachiri nwa agbọghọbịa ahụ akwachichara iko n'ike dagbuo nwakịrị agbọghọbịa ahụ anwụọ pee ebe eji akpọ gerewu ebe ahụ ka ahụziri ozu nwa agbọghọbịa ahụ. Akụkọ kọrọsi nwa agbọghọbịa ahụ shi oyi ọnwụ fụọ na Satọde izuụka gara aga mana ọyọhụ chieji ndị nwe echegide ya nwa agbọghọbịa ahụ ayọhụ ya eruo Sọnde nwedeme mkpesa n'ụyọ ndị uwe ojii chilekwakwa Abdulrahman Safau Omowume onene iyi efuru anwụ ahụhụ ya ndị uwe ojii a na-achọgide ya ejeje chọta ya ebe ọ gbọtọrọ akụkụ mmiri ịnọ na okuku ọba egherewu ebe ahụ ka a na-ji eje hụ ya eliekwa n'ozu nwakịrị na Tọzde n'ihi na ọwụ ndị okpukperechi alakụba eliela ozu nwa nna hụ nna aka oke akwamiko ịkpaso mmanụ iko n'ike ndị mmanụ ele nwakịrị mmanụ kparụsacha ya nụrụkwanụ onye ma he mereni eji ha ole nwa kpaa ya ikorịkpa kpagbuo nwakịrị ndị mmanụ ya nwụọ pee. Ndị uwe ojii a na-akpọrọ ndị uwe ojii chilekwa enwere ebe ahụrụ ozu mmanụ ịgbọtọ ya wụrụchi kpọ na nwakịrị akpa ya iko were mma oge gbuo ode nwaanyị ya nwụọ. Ọwụ nsogbu ụwa enwe onye ma onye o mejọrọ enwe onye ma onye ya ahụ gakọrọ
enweghị onye ga-akọwafuni ndị ya ahụ lụrụ. Ọha ha eji ekwuchi onye ọbụla kwụma aka ya ọtọ n'ihi na ihe ndị mere awụ ụcha ọkpọrọ ka o si eme. Ihe ndị mere awụ ọkpọrọ ka o ji eme. Ụfọdụ enwe ihe ndị eji eso ya n'azụ. Enwe ihe ndị eji eso ya azụ. Enwe ihe ndị eji eso ya azụ. O nwere ike enwe na onye oriri ego ya, nwekwa na enwere onye o mejọrọ, nwekwa na enwere onye ya ahụ gakọga ya eme, ụmụ ihe ndị ahụ ejila amachana. So ha ahụ eji asị nwa mmụọ emegbula nwa mmanụ, ma nwa mmanụ emegbukwa na nwa mmụọ. So that onye chụmakwanụ gị ya rụsọ ọkpọrọ ka ọ chụga ga awa ababa nna, a na-achụ gị ga-eje, a na-achụ gị ga-eje. Ya wụrụ repi n'ọkpọrọ ka ha nwere ike repu pụta ọwụ ka i were mma repucha ya daa ya riri. Biko nụ, ime na onye ị mara na shi onye na ịhụhụ ya anya mana ọ bịaga ụzọ gị na-anwụ na gị saya hụ lọvụrụ gị, saya hụ hụkwara gị anya, agaga hụ uri ya ha eji eri bifo ya ha alaba, aga ahụ onye ya ha eji eche echiche ya bifo ya alaba. Ya shi gị biko he na ha ụrụ ị chọrọ aga m eme na gị bịa wuru kem gị lechicha anya chi onye awụhụ duru ha iji achọ ha awụhe m chọgala onwe m, ha awụhe m eji eri ọha awụhe m chọrọ ịnọ na ga-eji nwayọọ chia nna biko eji m Chineke arịọga gị apọlọji, achọghị m gị, hafụkwala, alọvụghị m gị, achọghị m gị, nọrọ n'onwe gị ma m nọrọ n'onwe m. Ọwụ ya. Mana ọtụtụ ndị na-abịa ebe ọwụ onye laikere me ga-erie ya buy me iPhone 11 Pro Max ya azụ, buy me handbag ya azụ, buy me ke ya azụọ, buy me ke ya azụọ. Gaa na-abịa otu echi gaa gbawa ya obi, kpọma ya onye aparị, kpọma ya mumu. Ọha ụmụ nwaanyị n'ụzọ amahụ ama. O mee na achara egbuo ọtụtụ ụmụ ọwụ ị ga-ịhụ nwaanyị abịa gbuo ya ụzọ ga-echechi ọwụ ndị ọgwụ ego gburu ya, ọwụ ndị ọgwụ ego gburu ya, mana ọwụ onye o mekụtara. So onye ahụ ịma na shi ịmachi ọ ga-agakọla gaa ya gwa ya hoo ha shi nna achọghị ma ego go ma he niile were jema. Otu gị na-abịa je nacha ya ego richaa ya ga ahụ ya amụgo echi ya na-afụta ugbulaka na ịma ma ihe ị ga-ime eme. Ọnụ dị ten anna ahụ na ka mere itili otu nsogbu ụwa kwa mma na-ewere nwanne ya nwoke, nwanne ya ọbara gị onye Bekennu Hassan Oluwadamilari, ekelela m gị, I'm fine. Ga-ewere ya brother jeje mee collateral na Pakistan, goma ya n'ihe ize ndụ, rechaa ya wa ahịa ịkwachi ụgwọ awọ problem ya. Ga-ewere ego ahụ jeje zụrụ moto gbama andụrụ, ga-ewere nwanne gị nwoke jee nyefee n'aka ndị mara na shi ndị narị dadile eji apagharị egbe nga apagharịga pure water ga-erecha ahịa para moto jeje gbama doma nwanne gị nwoke in danger. Oh my Jesus Christ. Ịhụnachi umeji na gbugo ovuruvu karịkpa ahụrị ma ọwụ nsogbu ụwa, ama ndị a na-eze everybody is a suspect. Nsogbu ụwa oke ama na-ama akpa dibịa ma dibịa amakwa nna ama ahụ oke ọnụ ọkụ onye ọbụla kwụma aka ya ọtọ n'ihi na onye enweghị ọpa enweghị oji akụwa. Chineke mpere eji akwụla ya ụgwọ ụyọ. Chere oge gị ejekwala gị je megide mmanụ ma gị ji baa. Enwetara m ọtụtụ oku ha omume eji eme, enwetala m ọtụtụ oku
ndị ji akpọ mechi lekwa onye rịkpa send alarm picture chi m postuo ya na peji m chi lekwa onye rịkpa lekwa ihe ya ahụ mere na mba n'ala bekee ọkwa nwanne ya nwoke onye bekee nwawa onye Igbo chilekwa ihe ya ahụ mere onye eri ego ya chilekwa onye ya ahụ chi kpatala ya moto ụyọ onye ha ere moto ndị ewucha ndị a na-adụ isi owere pikin mụ onye ahụ ihe m ga-eme ya ị ga-agbatacha onye bịa ụmụ chimejide hụ ya meje agbara jeje gbuo ya na-ewuhe ndị mmanụ eji akpọ m na program imeji eme nwa na-akọọla m ụdụrụ mmekpa ahụ nwo gabiga gị basị nwọtacha ahụhụ mmehie nye mmanụ ibe nwo chimebi ya jikpala ya hụ ụyọ ọ ndị kesa nwo mechara biznes otu onye akpara ego jeje rie ya ewucha nsogbu ụwa mmanụ eji aka dọktalụ ahụ onye ahụ obi akpọchie ya na-abịa mechaa ụma ha ọjọọ ga-ime gị ọha ahụ eji ahụchi onye eshile ebe eyo agbagbuo ya onye eshile ebe eyo agbagbuo ya onye emere aka eleke nwere ike gbara m shi ahụ enweghị otu ekiri ya idiga mmanụ na Naijiria ebuku n'ihi na onye ahụ parala ego ya from abroad gbokpo ayọma Naijiria ya si enweghị otu ekiri idiga ha ya kilasi mma ejeje gbagbuo ya echila agbagbuo ya ugbula ka achọ otu onye a ga-iboma ya na kọmpaụnd nwo chi oje nna ahụ shi omekiela ya ahụ shi onwe n'ego nwa ememe anaghị anya ụfụ dịla ya ndị oshishi nwobi agbagbuo ya maka o mekiela ya amachi ọwa ego ya nwatakịrị ibe ya tara ahụhụ mba ofesi kpata ka naanị ya parala gbalaga ashọvụrụ ọwalaga ya gbajema ọ dagbuo onye ọbụla rie eke jiri eji onye na-eri ego ya rie eke ruru ya aka ụzọ jiri eji onye ahụ rere nwanne ya nwoke jenye ndị Pakistan para ahịa rechaa ahịa ji ya agbama moto ele obiọma ị ga-enwe na moto ahụ ịgbaga chi egbuola nwanne gị nwoke irere ji agbaga obi gị na-agba moto ahụ esi na-eku gị esi ọbara nwanne gị nwoke ekuga gị ga-enwe joy na-agba moto irere mmanụ slavery elenu difference between gan bido mara anya ọnọdụ ọjọọ. What is the difference? Enweghị. There is no difference in it. Bikonu oge echi ka mma ejekwala ji ikwurocha aramahụ na ọ ga-akwụ ụkwara yoro ya ejekwala ji ikwocha aramahụ na ọ ga-ejeje tie ime aka ga ahụ ọjọọ. Everything takes time. It took me afọ ole mre ịnọrụ afọ ole mre and ahụkwa nna mkpa oshere. It took you 30 years to become 30 years to get to 30 years. And your 30 years is better than a man of 25 years. So know that nga ahụ ị nọ na-eje na-agafe tụrụ ahụhụ ọma ji abịala gị ngwa na chere m agwa gị enwere onye nọ Sweden ọ nọbụ Northern Sweden yechi Northern Sweden jee Southern Sweden ọ nọ n'ebe ahụ for 9 years enwe ndị ụya anụ tim ndị ụya anụ yọm ọ naanị ya nwaanyị ya ahụ ya ahụ eji ekwu afon enweghị o nwere ya enye nwaanyị ya na ụmụ ya otu nwa ahụ ọ mụrụ jema Sweden mana kpa ahụ coronavirus obara bịa mee Chineke eji ya gọzie ya ebe o tiri akwụkwọ kemma 5 years ọ chọgo ọrụ o tiri akwụkwọ na kọmpani ahụ chienye ya ọrụ enweghị nwa akpọhụ dị ya for one day akpọhụhụ ya akpa ahụhụ nsogbu ụwa na-ahịhị ya na Sweden ndị mmanụ chi ọ na-ala bekee ọ na-ala bekee amakwanụ shi ọ na ebe ahụ akpaga ahụhụ ekpegala Chineke ka oge ka ya ruo ka ya shine ya gba coronavirus bịara coronavirus ahụ ego ụkwụ na kọmpani ahụ o tiri akwụkwọ na Sweden lee many people piam lee ndị ọcha nọ nga abịa baa bịa lee m akwụkwọ ndetila ịchọga ọrụ na kọmpani ahụ abịa kpọọ ya enyi ya ị ga-ebido fụ ọrụ echi bịa ya shinwu nnụchọkwachi mbido ọrụ taa aga m ebido ya taa ya eje the next day enye ya appointment letter ya nye ya insurance mee ya head ebe eji produce ha eji arụ moto salary ya in 1 month
no close to 1 million naira. Ya onye na-anọ na Sweden for 9 years. Enweghị anything, enweghị at all ya akpa ahụhụ. Oshila North Sweden gafee Southern Sweden still ha ebe n'aka na-ebe ya ka nwekwa olileanya chi nsogbu ụwa otu echi mmiri chi ihe ere ọkụ ga-ajụrịrị oyi chi Chineke ga-akpagharịrị ndụ ya ojenwudeje time aka ahụ ọjọọ ya echere oge Chineke mgba na-lee ya coronavirus efefuola ya. Enwere ndị coronavirus fevụga ọha ahụ Baịbụl eji achị gị ndị ọzọ na-ebe akwa shi akpụdaga nwala ga na-ebe akwa shi ebuliga ga elu. When people say that is casting down, you say that there is a lifting up. Ọ ma gị nwee ndidi ji ndidi somiju ụwa gị ejekwara ji ikochi nsogbu ụwa nọ ke nwee onye ke kpọga mfe ebe ya hụ na ya ha anwụọ na anwụọ cha ya hụ chọrọ ịyọkpọ ayọma Naijiria cha ya hụ chọrọ ịyọma ụyọ chi enyi ya nọ n'ebe ahụ gbama mbọ gị na-agba mbọ na-ekpeela Chineke gị he niile ga-arị mma ya ma akwụkwọ ga-arịhụ mma chọọ ụzọ ka emejiela gị akwụkwọ gị ga-anọji ama gbamakwala mbọ anya ndeka anyị na Naijiria anyị chọga ụzọ anyị ji afụ ya si aklis ya hụ bịa ụyọ ya ha bịara ime anụ nri ya hụ ga na-ahụnụ ya ha nọrọ ụyọ mmanya ha na-enye ya nri ya ha na-eri ivu n'ebe ya hụ na ụgwọ ụyọ ya ha eme na enye aka nwụọkwala dan ndị ewuhe ndị ị ga-eji kọchaa akụkọ ya si ahụ yọ Lagos na ha enweghị onye ga-amacha ya ha ayọla ya ha nọrọ Lagos si ọnụ Lagos ka mma ọwụ ya ka mma jirikwala nwayọọ somiju ụwa jiri nwayọọ echitọnụ ke gị ruru ị ga-echefucha ihe niile ndị ahụ mere bifo ya rụ ma hereba ahụ o meela gị bifo ị ga-ada ama ọzọ n'ihi na ị nwere ndidi iji nwayọọ esoga ije ụwa gị. So biko onye ejekwala jeje iti gị aka ya ahụ ọjọọ arị mma ha ọjọọ jọgburu onwe ya njọ chere oge Chineke ka m nyere gị were ya jema. Chineke nwere timetable onye ọbụla nwere timetable uke ya. Chineke nwere ike odomana gị Nọvemba o ji agọzi gị ga-abịa maka agọziela Emeka na June gara aga ga-abịazi echi Julaị a ga-ahụ ga-eme ekiriri ya na Julaị maka agọziri Emeka. Ị makwa na Emeka kọọla gị ihe ọhụrụ bifo nweta ngozi ke ya na June nwanne ivunu o nwere ike gabe hafụ ha Emeka gara nweta ngozi ke ya na June ga-abịa ga-ahụ gị nwetara brother wụ like that ejila adụla Chineke aka ọnụ gị fọsụọ Chineke ya adịla gị azụ onye pụchi ụzọ gbama ọsọ ya gbagburu onwe ya ọsọ Chineke chi gị oke mgbaji manụnụ nsogbu anọ ga-agbaba achọ oju ọsọ agbakụrụ ọgụ ama achọ ọgụwa ọnwụ ga-ejeje mee ya ga-aba ga-eri ego gị ahụ 2 days 3 days 4 days 5 days highest iri na ya ga-erie ya 1 year he niile ala dị mmiri chiga ya chifusacha ga-ebido hụkwu isi laghachikwa na square one nene na mere ichefu oge ahụ Chineke nyere gị eruo onye ọla Chineke gọchiri ọ gọziela ya. Bible si the gift of the blessings of the Lord no sorrow and ọnụ ọwụla erima arịla committed once iriga in a clean hand erela committed ozi kwa Chineke ga na-eji na-edu gị chinedumo ga na-aga nne na ị ga-eji eti gị aka nne na mere ị ga-eji emeghe ha ọbụla nwere oge cherekwala na oge echi ka mma onye gburu onwe ya chere oge chi gị ga-agọzi gị hụ na-edu ụmụ ụwa echi dị ime onye gburu onwe ya oge chi ka mma onye gburu onwe ya chere oge chi gị ga-agọzi gị ihe anya na-ahụ na-edu ụmụ ụwa anya na-ahụ ji eduhie ụmụ ụwa echi dị ime onye gburu onwe ya etiri ime and anyị mara na ọ ga-amụ n'anyị ihe dị mma ọ ga-amụ n'anyị nọ na
amami anọkwa m na-agba mbọ na-adọga n'ihi na amara na m shi ụwa arịbela m mma ụwa karaga m ahụ mana ekpechiri m ike chi ọ ga-arịla m mma mana ihe niile ndị ị ga na-agbakwa mbọ n'ihi na onye kwere chi ya ekwere ilekwarụkpa ishekwe ọwụ gị chọọ otu ha emema gbama mbọ gbachima mbọ ike dee n'oke enyi m Chijioke Oledeghi akwa ọ na Naijiria esegabụ foto ejegakwa skuul ya ese mgbe ọbụla akpọrọ ya program ya eje agbọ ya burial ya eje agbọ ya wedding ya eje Chijioke Oledeghi by cosmate ya esegide foto ahụ Chineke mee na ya he akwa ya na Dubai ugbulaka elivuga fresh emego ọfụma Chineke ya a na-ekekitala ya nwayọọ daga Chineke eweruo ya ebe ahụ ọ chọrọ so unye n'onwe gị aka si lekwa ihe m chọrọ ha ewuhe m chọrọ onwe m gị na-achụ ya nsogbu ụwa a na-agbala gị ọsọ nsogbu ga-abịa mana ọwụ onye nwere ndidi onye nwe mmeri ya nwe mmeri Dadi Obi gụrụ ya egwu andịdị ka mma andịdị ka mma ewo andịdị ka mma ine andịdị ka mma onye nwere ndịda ya nwe mmeri andịdị ka mma onye nwere ndịda ya nwe mmeri Owere begin nwayọkwa ọ na-adịgide nwa mgbe nta ọ naghị adịgide nwa mgbe nta ọrịa mma ndị dọkịta ụlọ ọgwụ ịnọ na Vatican eji akpọ Vatican Pediatric Hospital ekewala ụmụ ejima ndị kpụkọrọla agbụkọra ụmụ ejima ndị ahụ amụrụ nwa akpụkọrọ isi nwa kpụkọrọla nnọọ ọnụ asịkwanụ ekewara nwo n'ihi na eji nwa abụọ ji eke otu ovuru isi n'ihi na okpokoro isi nwo kpụkọrọla ọnụ skọọ nwo kpụkọrọ akpụkọrọ nwa abụọ anaghị eji otu ovuru isi ka nwo abụọ eji arụ ọrụ Chineke abịabịanye na nwa aka ekewa nwo ụmụaka ndị amụrụ nwo n'ọnwa Juunu afọ 2018 ka amụrụ nwo ugbulaka anarị ha afọ abụọ ekewa nwo abalị 9 nwanne echi gara aga ka anọ kewa nwo na Italy ebe ahụ ka anọ mee nwo ọpụreshọn kewa nwo ịhụnna ma aha amụrụ so nwo ụmụaka ndị a kpụkọrọ ọnụ chai onye nwe ụmụaka ndị ahụ ya si na-ele uduru nsogbu ụwa uheke elekwanụkwa ụmụaka ndị esi anya ndụ elekwanwochari ndụ ụmụaka ka elekwana uduru ihe uheke otu ya anabatakwa ya reke ya hụkwa ịhụ na ọnụ ọchị awala nwaanyị ahụ ọnụ ugbulaka aha ejichi gị akwa nwere ike ịdị n'abalị mana ụtụtụ ọṅụ ga-adị ọchị ga-adịrịrị mmiri zocha ya agbakọ anyanwụ achama ịhụnna ụmụaka ndị ahụ na iche ugbulaka mana mbụ mmanwogile mmanwụ anyị ihu ya agbarụọ okpohụ maka ha ya ejejechi anya ụmụaka ndị ahụ poizin gbuo ya n'ihi na enwere ndị mụrụ nwa mụọ imbesaid ịma na ụmụaka ndị ahụ nwa eji akpọ imbesil elezi ha eji akpọ nwo na bekee lee ha eji akpọ nwa bekee ọ gbala m nchefu
ụfọdụ amụọ ji aka ṅụọ pigbuo ya shi olu ha ahụghị ihere nwaanyị eje hụshia nna ụmụaka ndị ka isi join kpe enwere ndị ọ gara enwe nwoshi nọọsụ hụ gbagbuo onwe were injection gbagbuo onwe nwụọ shi ahụ ji nwe menene mana nwaanyị lee n'afọ abụọ ka ọ nọ n'afọ abụọ amụrụ ụmụaka ndị abụọ ugbu ka a na-abịa bịa kewaa nwụọ ịhụna o nwere na ụmụ abụọ indeed ejima abụọ n'eziokwu mana asịla nnọọ ahụ amụrụ nwa na hekọ nene o nwere ike ya ejeje dash anya ndị motherless baby ịhụ na lekpo ji nwee ndidi chere ka afọ abụọ gachara ụmụ ya ekewa nwụ ya enwere ụmụaka enwere onwe nwụ ụmụaka enwere nwụ ọkpa oshari ọwa aka ọrụ Chineke aka ọrụ Jehova dị ebube ọ dị ebube na ebe ayo best nsogbu anọ ayo best nwanne Kemi ekelela m gị ọrịa mma a na-ahụ na ya ụmụaka abụọ ndị ahụ enwere n'onwe nwụ ekewala nwụ a na-awụhụ otu ugbulaka na Prince Samuel echi ya so Professor Anamge, Princess Happiness, she make a decree and it shall come to pass. Chichi Sharon Obishi, you can sing. Oh, the counselor, Ababana, one of the vice chancellor. Anija Kwegu. Princess Samuel Ochijoke Akusinachi, she hard work, commitment pays. So, my brother, it shall be well with you. Thank you. Eche onage adigide nwa mmadụ nwanne mmadụ ndewo anya lebeti joy echi Princess Happiness thank God for their lives so yes so joy comment in the morning Mommy Stella Igbo's Down syndrome thank you chichogide kpa many things are now agbafu anyị isi nga anyị chichoga thank you Mommy Stella Igbo's iwe onye Kemi asịmịarịla gị mma kesi ndewo imena congratulations Ugo boss Emeka Geshi, God bless the doctor so Christian Julia Eshe, I thank God for their life Pharaoh's Abba Eshe, God is marvelous King so Eshe, God is so wonderful, glory be to God Almighty. Pharaoh's Eshe na play Ababa the vice chancellor onye katako ọrịa mma ele ahụrụ m shọbara uru ka anyị ịga ọnụ na okwu n'oburu m ka anyị pịakọta ha omume ma ya mee nnọọ 2 hours ashimara ọkụ 2 hours nke taa mana amara m she ụka na rekwanụ mma he na-awụ akụkọ mere na steeti Ogun ebe onye pastọ nwoke ahụ ịhụrụ duala nga ahụ aboki ọwụ onye pastọ Christ Apostolic Church ịnọ na Idiroko steeti Ogun onye ahụ nọkwanụ nga ahụ nwaanyị onye nọọsụ aha ya ogu dị mmụ Monilola ha ewu nọọsụ ime na oke ka m nwoke na-awụ pastọ na n'afọ 10 ọkwanụ pastọ Christ Apostolic Church nwaanyị ya nwụrụ n'afọ 2015
nwoke anale nwa ya nwaanyị ịnọ 24 years ugbulaka ya 2015 ahụ nwa ya nwaanyị ahụ nọ 19 years ya ebido 2015 ahụ nwaanyị ya ahụ nwụrụ bido kpama nwa ya nwaanyị ahụ iko kwagide nwa ya nwaanyị ahụ iko kwagide ya nwa ya nwaanyị ahụ iko kwaruo ya ugbulaka na iwu 2020 abi nwetakwara mmasị ahụ m nụrụ ọrịa mma nwaanyị oke ya anyị nọ 2020 okay arụ ana m the maths were bekee nwayọ I'm not a mathematician I've been a mathematician nwaanyị ya nwụọ ya na-akpama kemgbe ahụkwa na o teela nwa ya nwaanyị ime ugboro atọ 3 good times nwa nwoke etechaa nwa ya nwaanyị ime n'ihi na ọ chọghị shọ mụọ ya kpọrọ nwa ya nwaanyị jee mitie nọọsụ ewu mọnịlọla ha ọkwanụ nọọsụ eji arụ na oyi ọgwụ steeti ịnọ na Idiroko nwaanyị emena nwu family planning nwaanyị chikwanụ ma nwoke kpọkara nwa ya ahụ aya ha amahụ shọọ nwa ya ahụ kwuru chi nwa ya nwaanyị ahụ ahụ nwa nga ya housemaid ya na gboro otu nwoke guzoro ha akụkụ chi onye ahụ ahụ ụdị hụ cha ahụ chọrọ chi hụ mee na nwu family planning ọkpa echi mee family planning nwoke achọ ma chi nwa ya nwaanyị ahụ na-akpụrụ ime ọ chọrọ ma chi nwa ya nwaanyị ahụ na-akpụrụ ime ọ chọrọ inwele iwe na-akpazi nwa ahụ iko unlimited fornication or fornification were bekee nwayọ ọkpa he na chime nwa agbọghọbịa mmụọ Chineke adakwasala ya chihe mmegakwana kpọ ọwụne na ele ihe mmega onwe m nwa elecha onwe ya chino mega kutula foto he family planning ahụ nwo mere jeje ụyọ ndị uwe ojii shilekwanụ hema mpa mmega kama nna akakpala nna agbakwala ha n'ozu onye mgbu mana achọrọ m chi nnukwu vụọ ya jidekwanụ mpam ọkpa echi mee jeje jide nwoke a na-abịakwanụ nwanne echi lee nwaanyị na-anyị gaala nwa aka emega family planning nwaanyị gọrọla ụkwụ n'aka ya mma mbosu nwaanyị kwurucha ya hụ onye tega nwa ahụ ime mechaa gọọ ha cha ha ụkwa ya tega ha ime rada ha ya hụ mee na nwa hụ family planning a na-ahụ na onye pastọ udoro ndụ omega lee nwa ya nwaanyị na-eme akwaso ele onye a ga-atụ ụta na uduru ha emega ugbulaka na ọwụ nwa ya nwaanyị ahụ ịnọ nnọọ kemgbe afọ 2015 ahụ mpa ya bidoro memahe okwu ya ete ime kembụ okwuhu teke abụọ okwuhu teke atọ okwuhu mee family planning for 5 years ya na uru ugbulaka ka ọ na-abịara bịa ikwu nwoke a nọrọ ele nwa ya eri nwa ya ọrụ with joy and gladness ya bịakwa ime ihu church a Sunday ya si praise the Lord is good any soul that sinneth shall die gelaba ga akpọrọ nwa gị nwaanyị eji eri ya ọrụ eme ya ma esere ga nwa gị nwaanyị agba iche na mmanụ wee ewu ele onye a ga-atụ ụta now ọkwanụ nọọsụ na imegala nwo family planning ole onye a ga-atụ ụta na ọ nwoke ọwụ nwa ya nwaanyị ahụ ọwụ nwoke na ịnọ nnọọ na-akwa nwa ya nwaanyị nwoke elekwana ihe kwesịrị ime nwoke o kwesịrị ije mkpọrọ ọwụ ịchabida tens ele ihe a ga ọzọ m chọkwa na ịjụ oshi ọzọ m chọrọ ịjụ oshi ọwụ ha ọjọọ chi pastọ nwaanyị ka ewe the major thing m chọrọ shi anyị kpa ego ọnụ na ka ewu the major thing m chọrọ shi anyị kpa ego ọnụ anyị ahụ na shọ wee pastọ nwaanyị ga-anwụọna ọwụwa ọjọọ data onye pastọ nwaanyị ya nwụrụ kwesịrị ịlụ nwaanyị jeje lụọ nwaanyị ọzọ a ga-ahụ ya asọwụ ha ọjọọ chi pastọ nwaanyị ya nwụrụ ya ejeje lụọ nwaanyị ọzọ ọkala pastọ mmachi ọ lụrụ nwaanyị ọzọ ya ha ebiri ebe ọwụ he ya karịba ajai he ka na-eme ya kweli o jidefu onwe ya ọka mmachi o jiri jee lụọ nwaanyị ọzọ ya ha ebiri ya nara ihere ahụ
ndị mmanụ ga na-agba ya si lekwala onye pastọ so agadi nwoke rịda gị nwaanyị ga-anwụọ na ịmụtuola nwa ha gbaa ga-ejekwa jeje lụma ha nwaanyị ọzọ ele ihe ịlụga ha na nwaanyị ọzọ fọ n'ihi na ọhịa ọtụtụ ndị mmanụ ga-ikwu chilekwela pastọ nwaanyị anwụrụ ya ejeje lụma nwaanyị ọzọ lụgala nwaanyị ọzọ maka nene ọ ga-asa ahụ ihe mere o ji jee kpọrọ nwa ya ahụ na alụmazie nwa ọ mụrụ afọ ya rịkpa nwaanyị ọka mmasị nwoke na lụrụ nwaanyị ọzọ ya ahụ ebiri nwaanyị aha na-asavisi ya enye ya ha ụlọ ọ chọrọ atụ ya ndụ mmanụ echenji ya ọyịlụ ahụ ya na-arụkwa ọrụ Chineke ya wụọchi pastọ lụrụ second wife first wife ya nwụrụ anwụ ya edo onye ọbụla anya ndị gị ikwu ihe nwokwu gị ikwu na kuruma ọwọka mmasị ọkpọ o jiri jelee nwa ya nwaanyị mebie na ụwa niile amara n'aha ya na eleke ka mma n'ihi na mandeke mamara m she nwe ihe mere mekpa ndị ụwa agakwa ha mkpu ndị ụwa gakwa mkpu so eleke ka mma ugbulaka na he agwa nwoke kpara ọka mmasị ọ lụrụ nwaanyị bichie n'ụwa ya he ndị mmanụ chọrọ ikwu nwokwuruma chi ọkakwanụ mma kpọọ na jiri jee lee nwa ya nwaanyị ugbulaka laa nwa ya nwaanyị iyi aha ya kwa ala akwala iyi ele ka anyị akaka Aremma Udonna Obi ekelekwala m gị ndewo eshi what of ihe agwara Prince Sonny Eshimechukwu okike Aba ma be praise Tochukwu Amaechi Shawa Lord is good all the time Pharaoh's Aba Udonna Obi eshe what of ihe agwa road Aremma Okechukwu Innocent eshi kanzu my princess, is she useless money and all these quack Eliza nurses everywhere? God will punish them. I'll go to Iwale say abomination. Chineke Instagram I rock Hana 2 hours so. I'll go to Iwale say abomination. Princess, they are all possessed. Okay, Chukwu Innocent. Is this pastor? Is this a pastor or a madman? Lisa Doko Izuwa. God forbid it. God will punish that man by answering pastor. Princess end time pastors. End time pastor Chineke kpọrọ chọọchị Chineke kpọọ unu ọkụ dia Ugochi Iwuala both of them are at fault ya ma nna ma nwa Udonna Obi nna Ugobos Omekageshi, the main problem is the daughter. Had it been she complained and exposed the father initially, the thing wouldn't go far. As for the man, let him be jailed. Nna hunna ya kwesịrị ikwu ka mma ahụ n'ihi na asa agbọ ọkụ otulu oshi ya la asịla ọgwara mpa gị try ha nonsense ọzọ aga m agba ndị chọọchị o ma gwa ndị chọọchị shilekwa ihe iji eme ka ahụ ya ejila ya onwe ya ọtọde gel akpa o nwere ike ọkpọgakwa ya ọkpọ nwanna ya akpa mechie ọnụ Vivian Mado eshi is not a bad thing at all ya nwoke nwaanyị ya nwụrụ ya wee pastọ ịlụgharị nwaanyị ọzọ Longidus she's never a sin to marry again if your wife was dead. Vivian Mado eshi I mean to marry you remarry. Princess Happiness eshi how are we sure he's not the one that killed his wife? Some of these end time pastors do kill their first wife to build their church. Useless people everywhere. Udonna Obi ishi nna ihe akwa road or ihe agwa road. Okwu road ka anyị kwugogbulaka ha kwugawu Nsogbu Uwa. Onye ezi udo Emeka it is better for the pastor to have a new road
This King Soishi, this is original abomination, and this woman looks like Fulani cow. na anakakwana ọzọ nna anaka ọzọ. Jonathan, it is not a bad thing for him to remarry Ugochukwu Donald the Opara Eshe. The daughter is a foolish girl. Aro Udonna Obi Eshe na ihe agba road na shimma ihe agba road n'ime akwa anya na-ekwulu ụka ya na m akọọla gị akụkọ. Biko nụnụ ha anyị nọwụ nsogbu ka anyị tritigodo nsogbu ihe na-anya ihu ya fọkwa n'ụzọ ihe agba. Robert Oriakụ Eshi, this should have he should have remarried than going into his daughter. Samuel Chinemereme Eshi, this is just the sign of end time. Amaala pụrụkwa igwe ha. Udonna Obi Eshi, talk about Owerri. Gị chọọchị m talk about Owerri bịa on Monday makọọla gị akụkọ ọ ebe ahụ ka anyị eji akọ ihe gbasara Owerri na ebe ndị ọzọ. Tochukwu Amaechi Ishi, fake pastor and her daughter is very stupid. Christian Julia he is supposed to remarried than committing this evil. Ọrịmma Igbo ndị ọma meji eme ọnụ ashị ụfọ ji fọ ụfọ ala afọ. Nnadịrị Loretta ekelekwala m gị ịbịaruola ma onye Kemi Chidebere Evaristus ekelekwala m gị. Patrick Bright ịbịaruola. Ogobọsụ ekele onye ukwu kelee onye nta. Chimụ anya ogbu ekelela m gị Chimụ anya nwaanyị ọma ere mma. Ashị m ụfọ ji fọ ụfọ ala afọ. Onye ahụrụ taa ahụ ya echile. Anyị akpala ụkwa ụkwa ji eze. Ịma achịkwa na ajụm ije nkwụ kapi m ọnụ gaa jụma nnọọ nkwụ na-ajụ nkwụ na-ajụkwa ma achị mgbufu ya eruola. Ajụm ije nkwụ kapi m ọnụ mgbufu ya eruola. Nnukwachi ịma achị aha anyị na nọ ogbulaka na-awụ egwu ụla. Ọ na-awụ egwu ụla ka anyị nọ. Ọ na-awụ egwu ụla ka anyị nọ ugbulaka na n'ihi na guzoro Jizọs awụhụkwanụ fọ ndị ngwọrọ ọwụfọ ndị ụkwụrị mma ọkpa oshari. M ka gakwa wụkwashi ime ọwụ onye ọbụla ji aka kpọrọ onwe ya ọdụ. Onye ọbụla ji aka dụọ onwe ya ọdụ. Onye ọbụla ji aka dụọ onwe ya ọdụ. Onye mara na ihe dị mma ya mee ya, n'ihi na onye mara na ihe dị mma emehụ ya ọ wụọla ya mmehie. Onye ọbụla nwekwanụ ndidi, n'ihi na ọ wụ ndidi uhe eji eso ije ụwa. Obiọma nyekwana nsogbu ụwa gị obiọma. Chila ụwa gị obiọma. Onye we iwe ya eshi otula na ahụ. So ọkpa oshiri ebe ka m ga-achịkọ anya na ha omume anyị nsogbu ụwa keta ashịmbịa rela onye ukwu mma reela onye nta mma. Onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ na Owerri nshi. Aha m ka ọkwa ha Maazị Uchehara Prince Chima the counselor that Owerri Pikini. Ashịmbịa gajiela onye ukwu gajiela onye nta mma. Ka anyị werekwalanụ egwu na ji chịkọlayọ ha akụkọ anyị ka anyị were egwu ji pịachie akụkọ anyị nke taa. Ọrịa mma chebikwanụ enwe
anyị ji enwe oge otuto na abụ nga na bụ so gbaa mbọ soro anyị echi asị m bịa rịela onye ukwu mma rịela onye nta mma ka anyị lanụ ka anyị ike agwụla m ịgwa gị eziokwu akụọla m 2 hours 10 minutes here nga m kwugo ụka ka Chineke jike niile gọzie unu anwa na mmụọ nsọ onye nwe anyị nọnyere unu nọnyekwara m echile anyị arụ 9:30 a.m. anyị ga-enwe program here tomorrow anyị ga-enwe program here tomorrow by 9:30 a.m. ndị chọrọ egwu Ababanna omena onye ọbụla soro show gị ka anyị gbaa ya agba Mara disi bam. Mara disi dawe di kala ke mara disi. Sompo. Mara disi kora de bute mara disi bam. Ya, no. Mara disi bam. Owedele. Okay, she go back. Mara disi bam. Mara disi dawe di kala. Onem sima oya bala na egwu amam so osoro na mmanya je ma ahia. Cheo ọgịgarije ya n'ọmụma ịmara na disiba ayọ gị ha ayọrọ m ị ga-enye if they beg you wetin they beg me you go give ayọ gị fayọrọ m ị ga-enye ọwụ onye Ababanna onye kacha akụ obuli mba ndị awaka ụba nje ụba rọkụma ụba oye aya gị fayọlọ m ị ga-enye ọ bụrụ na yọrọ gị n'ike ọ bụrụ na yọrọ gị n'ige-enye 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 Educhi Nko onye Arsenal inwe n'agha abụọ nwanne gị yọla gị otu ga-enye ya wụ ihe omimi nke arịrịọ nakwa ihe omimi nke giving ọ bụrụ na ayọrọ gị na ị ga-enye ụdabịrịba PC4 happiness 4 Eso anyị jere na chọọchị anyị ụka Chukwu ezisa ozi ọma chatai ya si onye ọbụla mema ha ọma gbara ojema ka inwe n'agha abụọ ga-enye nwanne go nwanne gị yọla gị enye
yọrọ gị n'igeye. Nene ka na yọ dị fa ha arịọgada ọwụ nene. Maazị ụzọ hụ brọda chọọchị anyị. Badanga na-eme na-agọji. Lere na mọjida. Yọmanụ m ụtọ abịrịba. Ngozi ka m agbara ka isi ye. Eji alamu. Ụkọchukwu kwuru na chọọchị anyị. Ayọdụ enyo. Chai chai. Elu ụwa bụ ngele nge. Ọ bụrụ na yọrọ gị n'igeye. Gị n'igeye ụda bereba. Ọ bụrụ na yọrọ gị n'igeye. Ọ bụrụ na yọrọ gị n'igeye ụda bereba. Ayọla m ụda bereba. Brọda chọọchị akụwu ụda bereba. Ma ayọmanụ. Ọ bụrụ na yọrọ gị n'igeye. Ọ bụrụ na yọrọ gị n'igeye ụda bereba. Eji m ewe onye ọnyara n'ime ọ bụrụ na yọrọ gị n'igeye. Nwanne m Peter, nwanne m ụkwọ. Peter na flying, Paul na flying. Ya we hold me nke flying. The youngest marketer. The youngest among Christopher onye melukwe. Ịnọ dị a. Alagadis. Akịba akwa karị akwa akịba. Fana agwa adị ọcha. Ọhịa ndị Anambra kara. Ejikwa ha eme ya eme. Mana ojigbo ahụrụ ya ala Owere anyị. Ndị ala Owere anyị okwekwara chaka ịba akwa karị akwa akịba nwa abụọ arị ọcha. Chekiekwa. Amadi Ikweche na Cheki. Keno n'ụyọ n'ahụ nna asị m uru ala. Onye gbara nwanne gị rịọla gị gaa tịa na ya akasị ya rie. Happiness na-anụ na Ugo Boys somto oso mmanya je ahịa. Oso mmanya je ahịa ọ na-abịala gbala anyị egwu na ndeke nọ nga ama egwu agba. Owere amana awụrụ na yọrọ gị n'igeye ụda bereba. Awụrụ na yọrọ gị Ugo Boys ayọkwala gị ga-enye arịọ gị ga-enye. Uchendu Kenneth elebe nọ. Amram Shida like ihe ndekekpa. Happiness onye rịọkwala gị ga-enye. Onye rịọ gị ga-enye lepụla nwanne ọhịa mebi isi dị. Anya Lebechi Joy arịọla gị ga-enye o. Akụkwala nkụ. Stella Ujunwa arịọ gị ga-enyekwa. Ị ga-enyekwa. Kwamanye Adiba machine ịkparịga ndị gị. Ịkparịga m. Adiba machine ịkparịga onye ka go. Ịkparịga m. Adiba machine ịkparịga ndị gị. Ịkparịga m. Adiba machine ịkparịga onye ka go. Ịkparịga dị m. Amina ama n'ọkụkọ onye akwụkwọ. I say yes, I will give. Okay, you will give her. Ngozi na-adịrị ndị na-enye kara ndị na-ana ana.
akwụkwọ nsọ karama. It depends on nini. Bible she blessed is the hand that giveth. Ugochukwu Donald nyekpokwana ụmụ Ugochukwu arịọla m gị nyekpo m arasị na agba oto. Okwu ọma Goodluck arịọ gị ga-enye o. Adiba machine no bali go ye kayo. Eat this pepper soup. Eat this pepper soup. Why not eat to ya kwela ndekra ni you? Ababa nale oh one febu da say ameka chako on Sunday I went delay mother adibo machine ne bari go nye kageni isi we ku da gabele o sane adibo machine ne bari gandago le okwala jeshibida oh onye wụ nnago adịba machine gwa m onye wụ nnago iguru egwu ile onye mkpanoja gụpụ jemana egwuba na wezile adịba machine kparị adịba machine kparị ganda gị ayamarịga adịba machine kparị gonye gagụ ayamarịga adịba machine kparị Enyendebe. All honey n'ime ya now. Enyebekwana ndebe, na-enyebekwana anyị ndebe. Emekwala. Enyendebe. Give these people, give that people. Mana something all the family upcoming king onye anyị ukwu nọ n'isi ndị na-ebe ọ na-akagbu onwe nwa ahụ asị na onye ndebe acha na ndebe le ọba nne m na-ebie nyetukwenum emenyela m ndị ọlụ bene ndị ọka igwe ga menyela na Owerri zone anyị hụ na ha menyela nwanne osike menyela bebeji ya ụrala weda aya chanu yanu yanu kani o awo kani enenu ndebe nyendebe
Urala, nyendebe, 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 nyendebe. Nyendebe, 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 nyendebe. Àwọn ọlọ́pàá ọ̀gẹ̀ ọ̀ tó káàyè awọ̀ láyé ooo. Nyetukwenu, nyetukwenu. Onye ọma na Kaduna, Roberto Oriakọ. Atụ, ụkwa nne m. Aya mmakwa. Barista wigwe ọjọkụ nne m. Okorobịa o were ke kara aka. O ya chịrị ndị oyi aka. Ya so onye ọwụla tomatoma. So onye mafa abalị elu echi. My people, my people. Ogbola ala anyị. Eke m ga-agba na. Eke m ga-agba na. Mbale bi Prince Yobi Akọkọ. Bring it for Leafy Best Music. And then you can know where the beginning. ABC. Already see go boss will make happen. Our love for the hey. Awo isimi gbegbo, awo isimi gbegbo, eja gbegbo okporo. Ekpere abana Latin. Ekpere nke ndị kwere. Oh, our Father who art in heaven, amen. Bongo nwere anyị enweghị anyị ejila ya emena anyị na-eji ya akpọkụ nda Chineke gemakwa ntị. Our Father who art in heaven, amen. Hallowed be thy name, thy kingdom come, amen. Ekpere nke ndị kwere. Hallowed be thy name, thy kingdom come, Papa nna m ebe mara Chimafọ. Pikin aka, our Father Tianugo boss aka, thy kingdom come, Chancellor ebe mara Chimafọ. Ramachukwu. Banye, enter. That is enough. Okay, much again, what did I say, man? Our Father, hallowed be thy name. Let thy kingdom come. Onya Babanna, the Vice Chancellor, Onye Kachas, our daily bread. Amen. This day our daily bread.
Amen. As we forgive those who trespass against us. Lead us not into temptation, catch him. Amen. Forgive us our trespasses as we forgive those who trespass against us. Lead us not into temptation, catch him. Amen. Oh, my God, Rakuma. Tia kwete ni muja dolaya. Abawo dikizule. Abari ayebe. Banye. Keweshi. Banye. Enter. Aeroplane idola mabego. Our Father who art in heaven, China, some people are not our Father who art in heaven, China, oh, our Father, bless my fans that they may bless me as well. Amen. See you tomorrow. Thank you. I love you. God bless you. Give us this day Our daily bread. as we forgive those